Omenala Igbo. Adigo, odigo, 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 odigo. Ife ara aka ebe ọ na-adị. Agụghị ụzọ agụghị ọnụ. Chi efopụtewo. Akara rie ọmacha. Akara rie ọmacha. Febo Kalo. Fenna bala Eric Chukwuemeka kụziwara m na so mkpali. Anyị adapụtakwa taa. Gwanụ Mr. President, dụọ ya ọdụ. A na-adụ ya ọdụ a, ihe unu na-ede. Gwanụ ya direct. Nokwa m. So, good morning nwanne m, ife nna ọkpala. Ojoto nwanne m. Michelin Star. Zion Ego. Nwanne m. Ekene m unu. Dịka anyị kwuru n'anya si nnyaa. Dịka anyị kwuru n'anya si nnyaa. N'ụtụtụ a, anyị ga-egosi ndị mmadụ etu esi aga ọfọ ka ba ghọta ife bụ ịgọ, mana na-ekwu ịgọ mmụọ, rapụ ndị ọgọ mmụọ. You gotta go. So that particular word, ịgọ, a lot of people are wataria, and then misconceptions in most of anything well to do with our spirituality anyway. And I try as much as possible to limit women in all areas. And that in Adirama. Though no okay we control, because some women move for the out of control. And all the way today, now. Francis Nam, so before I got further, most times in my program, I don't like going straight to the topic. I try to find one or two things to buttress my point. I would like to take us to what happened concerning Yul Edochie and the wife. You know, only people when you lose control. I know that in Melondi working no guys will try as much as possible to put them down. Well, lose their power. Jideha will do today. Amazing anywhere in the fabric in the society. But yet we still reserve this, some regards for them in the area of if you want you give me. I will give you an example. Anyway. I'll give you an example. Nwunye Yul Edochie, if one try now, can prove a point that without Yul, you make win. You got to go. Oh no, on the verge of essay, I don't need a man. What a man can do, I can do better. Manodolo manya of man if eji nwe nwoke na nwoke na nwaanyị bụ ka enwe balance. Enwe balance. A man can't do it alone, a woman can't do it alone. Yet, Madabwa was powers now concentrate on their sides. And if one is sick, a man alone, okay, luto if I self-destruct. So I know that balance
ife engineer wetara go this thing bụ that na ịrapụ nwaanyị ka ọ mee ya na ọ ga-emenwu ya, ọ ga-eme ya mefee ya emefe. Ịrapụ nwoke, nwoke ga-eme ya mefee ya emefe. Mana o nwere ife bụ na anyị nwere inu atụ wee sị na anụ kpọ nwa ada abụọ ajọ ọsọ, ọ da abụọ oke ọsọ, anụ kpọ nwa. Ma mgbe n'otu inu a before alagwaghị yesterday, inu a bụ okwu akọin la coin chịkọ onye ọnụ wee kpọọ onye ofu ife. Nwaanyị ọbụla bụ nwaanyị nwere power to speak o mee. Nwaanyị ọbụla bụ nwaanyị nwere power to act. Enwere power na concentrate ebe ọ nọ. So ife njem ya ka ị malụ na gị bụ nwaanyị, ị ga-agọnwu ọfọ. Nwaanyị na-enwe ọfọ ma ọ bụ na ị mara. Otu anyị nwa bụ nwoke nọ, most of us enwere ọfọ. Mana osisi ahụ ịfụrụ akpọrọ ọfọ bụ nke edebelụ ịfụrụ anya physical one. Ndị nna anyị fa the legends fatụlụ inu wee sị na aka nwata bụ ọfọ ya. Aka nwata bụ ọfọ ya. Now okwu a na-asị ịgọ bụ ịchọ use okwu ọzọ like ntudo. Ịgọ bụ ngodo, ị na-agodo that time ị na-ekwu okwu mmụọ ọgụ, your spirit, everything dị there. Ị na-emefe, ị na-eme concentrate ya, lose na focus. Onye abụọ that thing ga-alụ ọrụ. That's why anyị ji wee sị ndị be anyị na going to the church ikpe ekpele ị ga-apụta ba more confused than ịdị mgbe ị na-eje, in the sense that n'ilu edi a ọ ga-adịle gị very hard to focus. In the spiritual realm, a na-enwe ambience, a na-enwe focus. Mgbe ị na-ekwu okwu ogbe gbalụ nkịtị, mmụọ bụ projection, ị ga-enwe ebe idebere ya ka ife ahụ ị na-eme wee nwee ike rụọ ọrụ. Ya ka iji asị mmadụ ịdịrọ focused ma be focused. Na ịdịghị focused, you can't achieve it. Ife wee dị against nke na a na-eje n'ụlọ ụka bụ na ilu edi a enwere a lot of things that will distract you. Iwu ka ọ bụ enwere ife ga-distract you. And then when is that time I call for prayers? Onye anọghị n'akụkụ na-ekpe, onye a na-ekpe, ndị prayer warriors na-ekpe, ndị band na-akụ, ndị piano na-apị, ndị niile ma onye nke ji microphone aya kakakaka. Onwe aka uche gode n'efe ị na-eme, ọ bụ mmadụ ka anyị bụ, ofu sensi a ka ị nwe. So onwe ka mkpọtụ na-eme ebe a na-eme ebe a ka ị mara ife ị na-eme. Fi emezi bụ ka ị wee bụ na ịpụ ana ị na-eme, ị na-erezikwu your voice, pray. Open your mouth and begin to pray. Onye ahụ efu ji ọfọ wee na-ekwu okwu, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, iwe abụọ anaghị akpata osi ọfọ, mana aka gị iji wee na-ekwu okwu, na-ekwu focus for your mind. Nwanne m, onwe anyị kwuchara okwu a na ọbịa na mmezu. Ife nchọ ka ịghọta bụ ife a bụ ọfọ ọbụ enwe aka oge a sị na those that comes to equity must come with a clean hand. Oge ekwuru okwu ọfọ adịghị alone. Enwere ọfọ na ogu, equity na justice and equity. So ị na-abịa with a clean heart, with a clean and sound mind. Iwe na-ekwu ife ị na-ekwu. Ọfọ gochi ịlụ ọrụ, ya ka isi gị jide ogu jide ọfọ. Ọfọ gochi ịlụ ọrụ, ị ga-enwe pure sound mind. Ya bụ na ime enwe grudges. Even n'ụlọ ụka etichikwalụ ya. Ya bụgodu na ị na-abịa wee cheta na onwe nwanne gị na adị n'ilo ha gị jee ka onyinye ewu wee gaa. Ife melụ na some people achụsịrị fe aja mmiri ma ọja chọrọ fe aja dị anya. You know go through bụ na ị nwere a lot of things block over here. The more ị na-enwe ilo na asị, the more ị na-enye onwe gị nsogbu. Ife ji si gị forgive sometimes bụ na ị forgive ndị mmadụ. If you forgive people, ị na-atọghapụkwa onwe gị in the spiritual realm, ị na-adị free within you. Mana ọ bụrụ na ibukọsi ilo na asị n'ime onwe gị, you can never be free. Onwe ya ka ị dị free within you. Ị nwe ike ịdị free. So ịchọ ịga ọvọ, it is sure, first of all, na mmụọ gị ịdị open.
onwe onye jiri anything ilu na-asị adịrọ na side ego ntakasị mgbakasị ara dịrọ ka i wee nwee ike wee reach nwuo to that limit ma to the echelon etu ọbụla isi chọọ ọnya maka na ịbanyekwara ana ị na-alịgo dịka step ị na-alịgo onwe oge ị ga-anọkọtazi ọkpọfee gị uche gị adịzighị ya ị pụọ from this your body ị baa in the astral realm, astral world, which is something beyond here, in the yonder. Ebe ka ị ga-anọzi mara onwe gị bet ifocus go na-ekwu ife ị na-ekwu maka na ị nọ na mmadụ nọlụ na mmụọ. Ị nọ na mmadụ nọlụ na mmụọ ya ka ya bụ imezi obi gị niile mmụọ gị niile apply na efe ị na-eme. Chetakwa na ife m kwu yesterday concerning relocation, concerning ihe na-eme na street ma ọkwanụ how to survive. Na ife nwere ike ibutelu gị ego bụ na mmụọ gị adịgo troubled, mmụọ gị dịkwara na troubled, iweluzi iwe a ma ife a niile kwuo nie ka onye nọ na onye mmanya na-egbu nwetara onwe ya n'ike ikwu nie mapụta ihe wee mebe otu a ka ọ dị that your destiny ihe mebezi ụmụ oge oyiri kpọnie mmụọ gị ihe ọbụla ikwusi mgbe a iputu onye into practice. Amen. O nwere ife ya ọlụ Edochie na nwunye na-ekwu njiwe mention ha ka m wee buttress my point. Nwunye ji ọlụ na-ajụ ya na-asị ọ ndị mmadụ na-ekpelụ gị ekpele due to ibe a na-ekwu ama agha n'aka nne gị weta aka ekpe ya ọla sị na ya ga-eweta na ịma anya ofu na ya bife ị na-ewetu aka gị na ya ma anaghị 20 si makwa ka ndị Naijiria si eme na inye ha chansị ha efinichie gị. Nwunye ya wee na-asị ya so na ọ bụrụ na mmadụ na-eweghachi gị det ọ na-ekwesị ikpebere onye ahụ ekpere ka onye a repent ya ọla sị na ya na-eme ụdị ha na ihe ya na-eme bụ na ekpere ya ga-ekpe bụ back to sender. Ife ahụ o kwuru ka m ji wee chọọ ka m bata n'ihe anyị na-ekwu na back to sender bụ ife ahụ ị na-ewu ichi m ya nachighị alụghị ife ahụ isi na ọ ga-eme m ya mee gị you create a wall ọ bịa rebound machighala onye a etu a ka ọ dị na ịma akwụdo ụmụ onwe nke a na-ese ndị wee sị na ọ bụrụ na nchelụ mmadụ echiche ọjọọ ife anwa nchelụ ya mee m ma ọ bụrụ na m echerọlụ mmadụ a na-eche m ife anwa ọ na-eche ya nachighalịa onye abụ na-edi clean because ịma ala ọfụma you don't wish anybody evil, but should anybody at any time anywhere wishes me evil, let it go back to that person. Ị bịa na onye Igbo ife a na-akpọ ya bụ ọ bịara egbu m gbuo onwe ya, ọ bịara egbu m ya gbuo onwe ya. Nwanne m ọmụ ka isi nsewa n'ụtụtụ a ka nsegokwala ife m anya ma ọ dịkwu ka anya onye nsele ife chefu efu na esebego m asị ọnwụ anwụrụ na wafọ na nwaanyị anụkunu si ekwu okwu sometimes. So o wee bụrụ ya ọ bụrụ na ị chọọ ka ị dịrị onwe gị free bụ na onwe ihe ọbụla a na-akụ ọ na-anachighalụfa ị ga-ejigodo ọnụ gị kwulie make ya sure na within you na ịdị clean. Onye ọbụla na-ezulu m ọnwụ kpọkwa iru, onye ọbụla chelụ m ọdịda zuye o gosi na nke nwa na onwe ife ị na-echelụ mmadụ. That is the only time ọfọ anyị na-agọ ga-aga n'iru. Ya ka njikwa gosiri na ụtụtụ a na a ga-eme ka ị manụ ime ebukọsiri ilo na asị na-eche na ya aga ọfọ mba. Ndị nna anyị fadebela anyị destin bụ na ife izifa prichiri mgbe a bụ aka gị dịkwa ọcha, aka gị ọ dịkwa ọcha, ihe ezobekwara ya mmadụ na anaghị na-azọdo ọkpa na afọ gị. So you have to come with a clean heart and clean hands. Aka gị ga-adị ọcha, then ịpụtazie na-aga ọfọ ife ị na-agọ enwe isi. Ma ọ bụ na ibukọsi ilo na asị bukọrọ ekwuru na anya ukwu, ịdịrọ happy with your fellow people, even your own friend, ị na-echeli echiche ọjọọ. Enwe ife ọbụla ị na-agọ na ọfọ ga-alụ ọrụ. Ọfọ na-alụ ọrụ with open mind, with clean heart, equity. Kedu ka isi seek justice nya bụ ọfọ? Kedu ka isi seek justice over your life? Mana o doro anya that na idebele ife na attract negativities. Mgbe your mind na drop your many bad things na anya na abịa. Ịmakwali na the good heart na attract good people.
bad mind na attract bad people. Ya ka eji wee sị gị na ọ dị ka ọ dị kpọba ọ dị ka ọ dị egolu. As you make your bed, so you lie on it. Idebe bed gị ka ọ dị unyi na atịtị. Ị ga-eji nakwa ebe ahụ fụkwa ndị ya bụ your neighbor ma cockroach, bed bugs na ndị otie gị na fa nọlụ dị ya. Ọ gị mere fa attract. Onye je kpata nkụ arụrụ onye asị nwere pụkwuti ya ọlịlị. So ife ị ga na-afụ bụ negativity. Ịlụzie enwe ka ụkwụ si gbaa gị ozugbo uche ga-agwara gị na ndị mmadụ dị against you. Nwa obere ihe ga-eme gị ọ video na because your mind adrop you. I wee pụta n'ụtụtụ ọbụla ikunite, weda ma ị nwere nzu ma na ị nwere nzu, ma ị nwere ọjị ma na ị nwere ọjị, ị nwere mmanya ma na ị nwere mmanya. First thing first, icheta okike ekekelụ. Oge ichetala okike ekene bife ju ọnụ o na chi efokwana. Chi efogu ekene dịrị Olisa. Iwe cheta na ị nọghị alone. You are not just existing. Ị nọghị alone. Ọ mmadụ mere iji wee pụta ụwa. Nne gị na nna gị. That's why you can't do without mmadụ. Nya bụ mmiri oyi ahụ ị ga-akpụ ya, ana ị ga-akpụ ya, afọ mụrụ gị amụ. Nya bụ na-echeta ife ndị a niile. Nya bụ mgbe a na-ama nzu a na-asị eke malụ nzu, olie malụ nzu, avọ malụ nzu, nkwọ malụ nzu. All the elements in Akpofa which was embedded or is still embedded in every human being. Ọfanche niile bụ na your creation the possible. Because otu ọ nọ kịta na-afụ anya ọ dị n'ime mmadụ completely. Icheta nne gị, icheta nna gị. Mgbe i chetara nne gị na nna ha bụ ndị mbụ na ndị egede. Kpọọ ha. Kenesia all these things. Ndị na-eche anya ị na-achọ to align yourself with nature now. You can't step out without them. If I not look at activating your phone you develop now or mana before anything, or alive. That is why I know all these things in the morning. Ụfọdụ na-eku nye face ya anyanwụ na-ene ya anya. Gịnị ka anyanwụ a na-signify? Ife anụnwa abụ source of life. Iwepụ ya onye abụ energy. Iwepụ anyanwụ kịta mmadụ niile ga-anwụ. Azụ na ife niile na-eme exist ga-anwụ. So you face it. You are ready for the day. You receive that power, that energy. You are open to it. If you know about your well-being, you can never recognize yafa. Oge isi fa bịa malunzu. Nzu bụ purity. Aka si n'aka malunzu ada ama unyi. Otu ma ị na-aga for purity. Ịma eji soil aka gị. Nya bụ na aka malunzu ada ama unyi. Unyi bụ referred as death. Nye unyi. Purity. Na bụ nzu aha na-ama. Ndị Igbo debekwuli ya n'ụlọ na ọ bụ na visit em n'otu. Ọ bụ na visit eburu akwa nzu bunye gị ema nzu. Anya malụ na anyị dị ọcha n'obi. Anya masị ya nzu a ekute mmiri kwa aka ma efe ebute nri mụ na ga-eli anya agba na ọgbụgba ndụ. Which not dị mkpa na every household. Mana ndị ọ dịrị especially bụ papa. Maka na mama ya apụta n'otu gbabia obi ezinụlọ like the domestic chores. Papa bụ ideji ụlọ bụ onye bụ na ọ ga-ewepụtakwa nzu a ma anya to say na ya dịkwa pure today. Na claim kwa purity over his family where na gazi straight to all the elements, invoking them to stay alive, to come alive. Olie, afọ, nkwọ, ani, ọkụ, ikuku, mmiri, ife ndị a niile ka ị na-akpọ east, west, north, south. Let them come together. Na-epụtagokwa again. And this time ị na-eme ya, ị na subject onwe gị to any other being. It must go all the beings and all the elements. Ibu ụzọ bidia through nne gị na nna gị. Because no far abụọ mere o ji dị possible na ịnọ here. Without them, ịma anọ here. So ịchọba source of your creation, ijebe there. And ịchọ ifu your creator, you go there. Now that's why you can't do without them. And ịma apụ nne gị somewhere. Welo nne onye ọzọ melu nne. Nne gị gịnị adịrọ na mma
mana nwunye your pastor bụ ma ọ mere si adọrọ mma nweghị ihe na-eme ize ife niile a na bụ effort in futility. Your source of creation first. Fanwa ga-adọtalụ gị everything ị chọrọ. Iwe bidozi ikwu okwu asị mmadụ ịbụ. Eke ketela anyị ife ọma. Ịmaala ife bụ eke. Olie letelụ m ife ọma. Afọ fọtalụ m ife ọma. Mana mgbe anyị mepere ọnụ ka isi na chi efogo. Chi efogo. Ịmara anyị na-apụtazi kịta na-asị ụtụtụ ọma efifi ọma. Oge mbụ bụ unu asaala chi, ebọọla chi, unu oteta n'ụla. Nyotego. Chi efogo, chi n'ofogo na-apụtagbukwa. Iwe kwuo si nọ na-aba agụ ya ụzọ, agụ ya ọnụ. Ịgba ife omeghi. Agụ ya ụzọ, agụ ya ọnụ. Which means no emepekwana ọnụ a ga-emepe. Ọnụ a imepe bụ that na ị ga-eji ọnụ ga-akwute ife ị ga-eli, kwute ọdịmma gị, kwute ife niile. So na a ga-agụ ya ọnụ maka agụ ya n'ụzọ. Oge ilu na afịa ebe ị na-azụ afịa, geeti mee mmechi. Emepe geeti ya agụ ya n'ụzọ. Iwe gụ ya ọnụ na iwe bido na-abịa nụzụta na enwere m nke enwere m nke enwere m nke. So chi efogo ọnụ gị a ga-emepekwa ka i wee nwee ike iji ya wee kwutele onwe gị mmanụ ụbọchị taa, kwutele gị ife ọma, kwute ife ị ga-eli. Ọnụ gị a ka ị ga-eji wee kajọọ ife ndị ọzọ nwere ike ili. Oge ndị nna anyị sị na ife anyị ga-eli ga-abịa, mana ife ga-eli anyị ama abịarọ. O nwere meaning. Ife ga-eli anyị abụrụ na anụmanụ ga-adọgbu. Anụmanụ nke niile n'anya bụ nke nọ n'ime ọfịa. Maka na ebe ụkwụ gbuji ego ka ị nwere ike ịnwụ. Ihe a nọ na Kotonu nwụọ na Lagos. Bịa Lagos wee nwa. Ihetego. So n'ife anyị ga-eli ga-abịa. Ife ga-eli anyị, ife ga-eli gị ka nkụ. Problem, polisi nwere ike, accident, agụụ, ọnwụnwa dị iche iche. Ife ndị a niile ka iji ọnụ ebe a wee na-ekwu wee sị nya abịakwana gị nso. N'ife m ga-eli ga-abịa mana nke ga-eli ma abịa ama abịa. Iwe chetalụ datin si ya na ị ga-adịkwa n'ụka abụ anyị. Ụfọdụ na-akpọ ya ajụ anyị. That is that snake. Snake ya na-agụ 1, 2, ọ na-agụgide gụzuo 7 before ọ tụwa gị. O nwere ike ịtụ gị ma ọ bụrụ na ọ gụzuo. Ọ nọrọ ebe ọ na-ekiri gị, ọ na-agụ. Ọ ga-agụgide ya agụta ya 7 before ọ tụwa gị. Ndị nna anyị fadoro us inspirations from all these things. Ebe ahụ ọ na-agụ gụgide wee gụta 7, ya bụ ife ọbụla merụrụ onye saa, ọ gago beyond border. Akpụ na onwe ya, ị na-ene akwụkwọ akpụ, o nwere nke ya afọ ka asị ụsọ akwụkwọ akpụ ya belụ na asaa. Ị na-ebukwe, o nwere nke na-adị 3, nwee nke na-adị 4, nwee nke na-akụgide asịrị bugide akwụkwọ ruo 7. Ife ọbụla ruo na 7 na-emo ife ọpụta. So agwọ a na-agụgide ruo na. That's why na ọ da-adịrị onye Igbo izi ihe ọtụ nwanne ya. Ime anya ọsị gbakwa nkịtị, imekwa ọzọ, ochikwa ewu ọnị na emekwa ọzọ, chọọ ife ọzọ eme bụ ọ chọba witness. Ọsị onye a ọkwa efukwala onye a, ọkwa na-afụkwa onye a kịta. Nna agbakwa na onye a ọ na-echiwa, ọ na-agụ ka ọ gụzuo olu agụzuo elu. Ọ ga-agụzuru gị agụzuru before art anything ọ chọrọ art. Ya bụ onye Igbo. So iwe sị na ị ga-adị, ọsịghị na ị ga-adị, aga m adị ka abụzụ, aga m adị ka ajụ alị. Mma nọ n'ọnụ ife m ga-eri abịalụ m. Ị na-aghọta na aga m anọ n'ọnụ ife m ga-eri abịalụ m. Ijizi ọnụ gị ekwu ife ị chọrọ kịta. Iji ọnụ gị ekwu mma ya emelụ gị n'ụbọchị taa. Ife abụghị ife a na-aya ayịyọ. Hey, my brother from company, ha dị ndị mma ka m jiri nwa ọgaranya nye ka thank you for the stars. Iji ọnụ gị ekwulu, you are not begging. Ị ga-aya ayịyọ. O nwere onye ị na-ayọ. If you need the Bible, you recognize, see all these things. Exercise the power which is in you.
because no to a phone na kita airtime dia phone is equipped for a purpose which is either to call or to send a message. Don't any other thing or for. Anytime airtime will need me more data, phone is as good as useless. So phone now, buying for the audio now doesn't mean not draw functional. If you need the baby aka, the phone will video perform over duty. So give one you know, if you need able to activate all these things in our focata, which is all the elements now, he activates again. Get me or say that is in ayo, get the key in ayo, in ayo, on your key in ayo, on your ayo, on your get what trago didn't. A bone malugo exactly the authority or power now concentrate. He need draws all these things. He just say you are not equipped, you are not made to be begging. If I say Mulianaka, your parents. Your parents, when you came here, you don't care. They were there caring for you, looking after you. As I'm here now, all my focus is what my children will eat, how they will survive. It's my duty. They don't bother. Imagine one way put an answer that they because nago na daddy because nago na mamos na mobo daddy. Abuanum daddy really perform role of a daddy. Nyakeji will say that anybody can be a father. Monobro onye obuna ga-abụ a daddy. So otu akọọdị ibulu phone gị ma ọ na-epụtago kịta alatisigo all these things mgbe esi fabia agbado nzu adị pure ka anyị engage onwe anyị in purity because ịdịgo pure onwe ihe ị ga-emenwu ị ga-ebukosi unyi na atịtị na-agagharị unyi na atịtị abụ ife na-ehi ndagha. That's why mmadụ ga-eji gwọ ọrụ gị ọgwụ mee oge ịyafụ onye ya gba na-akụ ya ọgwụ ọ na-eme ya na-asị na onye a dị ka amosu efu na odechi ka odechi bụ ife a bleble mgbe a Osofia na atu egwu sef na nwata nke a na ama aka ebe o si bi ụwa. All because the girl the chest, all the pure. Onye aka ya dị ọcha ewojo nwere ife je ka imi ya. Na akụ ya ọ na-aga n'onwe ya. So onye bụ ife ya bịa lọkịta na sifa malụ nzu, eke malụ nzu ekpọlite go eke, orie mụra nzu, ọ mụra nzu anyị dị pure. Nke ọ mụra nzu, ọ mụra nzu, orie mụra nzu, ịkpọ anyanwụ na eze enu, anyanwụ ọsọ ọbara. Isi ọ na-akpọsịa ife ndị a niile, ịkpọgidere sef kpọọ okwu mmụọ na nnụ mmụọ. Which means they can beyond borders. Alusi niile na ihe alusi bụ power ka ọ bụ. Ibe niile ịkpọrọ fakịta, fancha niile. Nke ọ bụla ịkpọrọ rise ya, nke ọ bụla ịkpọrọ rise ya, nke ọ bụla ịkpọrọ rise ya. Your energy enwe ike gaa through. Ọnọdụ ka efe ga-afụ ọ na-esi ya na kalenda Jizọs. Ị na-ene ka esechi ya. Jizọs ị na-anya n'obi ya efu raise si ọ na-awụsa. Raise aga no etu aka ọ dị na nke nwa oge ị na-efe oku ife ndị a niile na-akpọlite fa bịanụ malonzu ị na-akpọfa your spirit a na-aga to them ọ gasị gozie iwe bidozie na-ekwu ife ị chọrọ because nke nwa bụ onye nwere ike ikwuchitelu family. You are saying on behalf of your family and yourself. Aga m adị ka echi na echi ada agwụ echi ada agwụ n'igwe abalị ada akọ n'igwe etu a ka o si aga Chinefo na-efo otu aka your life ga-adị iji aka gị na-ekwu ya which means na ị na-ebupụ ọnwụ ebe ị nọ ya ka esi aga m adị mma dị ka echi na echi ada agwụ which means na aga m adị my life will continue. Life ga comprise both your business, everything concerning you, your academy or whatever. Oh ya bụ aga m maka ọfa nche abụ gị aga m adị ka echi na echi ada agwụ ị chọzie ka ime ka amalụ n'okilikili ka na-agba ukwu ose na-ada ali ọ bụ na irue n'ose ose a na-afụ ụfụ ọ dị mkpa ose bụ vitamin ilu ebe ahụ ka ije ebe a na-akpa ose otu a ịkpaba saịdị akpachi ịgafete saịdị a ịkpakwa saịdị a ịgafetekwa saịdị a okirikiri ka ị agagide wee kpasị ọ bụrụ nke chara acha ka ebe ịkpa ịnọ maka nne nwunye di gị ji akpata ose iruo di a ịfụ nke chara acha ị na-akpa na-agba nwe nke ose gị echa ya gị tụkọta ya na isi ebe a ịgafe adara ihe okwu a nwere ife omiri
ha nwere ike na-akpakara gị mana ha ya arigo ngwugwu n'isi ya. They cannot subdue you. Ọ ife ị na-eme n'okirikiri ka a na-agba ukwu ose. So ife niile aba na-eme bụ jos okirikiri ka ha na-agba. They are just mgbagharị ka ha na-agbagharị. They cannot bring you down. They cannot climb you down. Ọ ife ị na-eme ị na-ekwu n'okirikiri ka a na-agba ukwu ose. Adali elu. All these things anyị na-ekwu malụkwa agbalụ no coin word. Okwu a coin la coin ya bụ inu. Yetego n'okilikili ka a na-agba ukwu ose na-ada ali elu. Na ọ bụrụ na ikuku bụ ya n'isi ọdụ igu ọ marapịa. Nya na fa kwutukwa ife niile a na-ekwu gbaghalị tukwu ife niile a na-agbaghalị. Na fa mesịkwa ya n'ọkwa nkịtị maka na ị na-ene igu nkwụ ikuku ya na-eku ya o megide ọ dịka ya si na ọ na-achị ikuku ya anapụkwa efuku ya omekwa onwe ya n'ọlụkwa ọfụma. In other words, n'ụwa a na-achịgharị gị na ọ chịgharịchakwa ahụ na ọ ga-arapụkwa gị na o nwee ife ọ ga-eme gị. Ebili mmiri a na-amagharị na ọ magharịsịkwa na ọ ga-arapụ. Temptation abịa nkịta na ọ ga-adịkwa over. Etu a ka ọ dị na your marriage gị a na-adịkwa ka ya sị na o mesịkwa na ọ ga-adị mma. Ị ga-eji ọnụ gị na-ekwu ya. Ihe o ji na-achụ ka ya ka eji wee wele inu wee na-eme ya ka okwu arapụ ito oke ogologo na ị ga-eji mkpụrụ okwu 7 cover your day, cover everything. Oge ị na-asịzi na ọ fụrụ mbebe anya mmiri akọkwanye ya n'anya. Ya bụ ndị ahụ chọrọ ka e buruzie a sorry case, pit case. Onye adịzi etu a chọpụ ya gbaa n'ọkụ. Nwanne m ndo afọ na-agụ bụrụzie ndị obi ebele. Ya ji ebere onwe ya akwa anya mmiri ahụ ọ bụ ibere ya bere onwe ya ji ebe bịa saịdị ya. Maka onwe ndị ọ na-aka mma oge ihe ike mere gị oge ịdị down ka ọ na-aka ha mma. Ụfọdụ na-abịa inetego ka agbara ụmụ nke gị ọgwụra. Ụfọdụ na-anụ na ntị na ha bịazi ka ha confirm mụọ. Ha ji ebere onwe ha akwa anya mmiri ahụ ha bịa ibesara ha bebere ya kọkwara ha n'anya. Yetego onye fụrụ cheta ife melụ nwa ya nya rie nya. Iwe n'ọnụ gị na-ekwuru ife ndị a niile enweghị gasị na ọya ka ị na-agwa. Ọ bịa na-egbu m ya gbuo onwe ya ka ị wee ghọta ha ndị nna anyị fasi wee debe omenala anya. Fast go that na ịbụ ọdịmma. 2 heads are better than 1. Aba anya n'afa ịbụ ọdịmma. O wesịrị na egbe belụ ugo belụ mana nke sizi ibi ebe na nkukwu anya nke nwapụtazi kịta asị onye alụrụ a na ebu ibido je na-eche nji ya nke si ibi ebe na nke si n'ọma mbe ya gosi fucking cho ime ebe ọ ga-ebe ọ nwee ife ị na-egosi ife ịma bụ nwanne mebe ihe ka nna eme ihe mana isizie na nke nna eme ama aga nwanne m ụkwụ ya agbajisi aka ya agbajisi ị ga-ada ogbe ị ga-ada ngwụrọ afọ ọsịsa ga-asagbu ị ga-enwe problem. Na bịa ka ị na-asị si kpebele onye pray for a sinner to repent. A sinner ọsịgide ọ dị ka onye chọrọ repent. Onye chọrọ ọnwụ ka mmadụ si gị kpebere ekpere ka o chenjie ị na-awụ ara ka ị na-ekpe ekpere bụ igbu ewu ya nwa na onwe ya na-ebutere gị fire bụ gịnị? Fire for fire, poison for poison, eye for eye, tooth for tooth. Onye kụọ gị kụgwalịa ka ọ maa na ọ na-afụ ụfụ. Onye kụọ gị kụgwalịa no mistake nwanne m ewere iwe na-akụgo nga akụ na ọ bụ hapụzie ọ mụrụ gị akọ. Ya bụ ife dị na life of onye Igbo. Ya bụ data omenala aha anyị na-ekwu okwu ya. Ị na-eche na omenala bụ ife ọjọọ. Onye pụtara n'ụla na otu wee were ọnụ ya wee kwuru ife ọjọọ. Ọ bụ ife ọjọọ. Ị kọmandị ya dide n'ụbọchị taa ga-ametara gị ezigbo mkpụrụ na otu ihe isi wee pụọ na mbata gị ya aka ọpụpụ gị mma. Ọ bụkwa na ikwuru ya n'ọnụ na ọ epụzi atị anya atị ya maka ịchọ ka mbata gị ka ọpụpụ gị mma ebe ahụ ịpụjara ịgbadosi anya ike ka ọ wee bụrụ na ya yi kwuru mezuru. Ịgba aka pụọ onwe ndị bụ na fasi na ya adị na-apụ n'otu sisi ego nri na ego moto ka ji apụ.
fada etinye ego na akpa kwa tinye ego ọ na-eme ụfọdụ fada lazy ọ ife fa believe ya so ụfọdụ jọs ọ gwara nke otu olu odi ebido ịkụ họzụ ọkụba họzụ afịa ọbụla izi ya kwere ya ọnụ ma gain ọdịa gain aja ọkụbirigodi ya for the day ọ sịghị na ọka ya mepee ka ya gbaa aka afịa ama mgbe na-aghọtara ife ndị Igbo na ọ sịghị na ọka ọ gbaa aka afịa nya ọ gụrụ ego ụzọ a ka ego bataba na ego adịghị n'akpa ego na-attract kwa ego a ga-ebute confidence ị ga-eji gba mbọ for the day ife a bụ ife dị na life onye Igbo ife a niile bụ omenala anyị ya bụ ịgbagokwa aka afịa gbaba mbọ so ife izi ị ga-emegodu as onye bịala afịa bụ that first one ka ịgbagodo aka afịa ọ bụ na ị na-azụ afịa aka afịa ụtụtụ ahụ o mean a lot ma gain ọ dị ya gain adịrị ya ọnọbụ na etiri gị kubirigoro esi ọnọ ka ị wee gbaa aka afịa ịgba aka afịa ego abatago akụpe na that door of limitations akụpego ego abatago ogo n'aka ego ahụ na ebe a na-ebu spirit ịgba n'ikuku bụ na-ekuzi na side ego onwe onye ọbụla efere na-abịa ya nna abịa inwe ume eji afụ ọkụ ibreak go the jinx for the day ịkụnyego ya bụ na mbatago ya ka ọpụpụ gị mma ihe agba aka apụ mana ihe eji ihe bata onye abịa ife niile ahụ anyị na-atụgasị n'inu ahụ bụ ife adị na ego ọfọ anyị na-agọ somebody na-ekwu okwu ọ na-akọgheri nyanwazi nọ n'ime ụlọ ya sinsi na-eme mkpọtụ na-eme Holy Ghost fire ime anyasị ọkwụ ọtọ etụpụ ọnụ ọ amaghị ihe some people ị na-anya efodatịra nke anyị anụwasị ndị Igbo ka mma maka na otu a anọrụ m onwe mbe ma onwe anụ mfuru bụ ma enemy maka na m nwekwugo onye chọrọ igbu m ya bụ ụzọ gbuo onwe ya agba nga afa ihe anụ ka m na-eme Holy Ghost fire gbedi na nkwugheri which Holy Ghost fire nna ịkụwa m nkụkwalụgụ direct ịkụrụ m nkụkwalụgụ ịgwọ ọrụ m ọgwụ chọọ nke ka nke gị ahụ wee gbuo gị egbuo nwụọ complete esi mkpebere onye ọbụ ekpere nke nwa na-ekpe gịnị ka ịgbe ị na-ekpe Jizọs dị busy ebe ọ nọ before ya got finish o finish godu nke na-eme na Middle East wee malibe ị na-akọ so ifu that na ihe abụ ife ị ga-eji aka ukwu ụlọ onwe gị kwụrụ n'ụkwụ gị declare mee declarations etu isi chọọ ka ọ dị for the day ikwubezi ya kwụsị wee kwue n'okwu a niile i kwuru taa na o nwere mmụọ ga-agbagha ya agbagha ya declarations ka ị na-eme etu isi chọọ ọnya ka ị na-ekwu ka ọ dị enwe ihe ị na-ekpe Maria dị asọ bịabra na-eji ahịhịa senti ife dị one na-abịa ayọ ọrụ ka o nwee efe ị na-ayọ o nwee senti ị na-akpọ ịkpọgo ndị ichie kpọlite ha gwakwa ha okwu na aje na be mmụọ fanwa abụzi mmụọ fanọzi with you here in flesh fanwa abụzi mmụọ fanwa bụ anya iji afụ ụzọ na be mmụọ connection inwe to the other world bụ fanwa iwe gwazi ebaziba ebe ọ bụla na-ekwuru okwu ọjọọ n'isi fakwu ya si anya ebe ọ bụla na-ekpe gị ikpe mkpegide fakpeghasị anya okwu ọjọọ ọ bụla ekwuru ebe ọ bụla agbalụ gị izu ọjọọ ebe ọ bụla ebu afa gị je ma pikchọ gị mgbe ihe gị ọ bụ akwa gị mgbe ife ọbụla na fanwa ji emegisie ya bụ ife efu na ndị a bụ ndị ga na-anụrụ gị ọgụ na mmụọ that's why you can do without them o nwere ebe isi o nwere ndị kpọtara gị ihe ịrapụ ndị nke mụtara gị ndị na-ejigo nọ na mmụọ na-enekodo gị anya ije kpọba nke ndị Brazil na nke ndị Israel n'obodo dị iche iche it doesn't work mgbe ụfọdụ na ihe na-eme ya bụ na chigu ma anya iji oke awele ọ na-emelụ gị iche na ọchị anyị nọ ndị na-akpọ onwe ihe na-akpọ ebe a na-arụrụ gị ọrụ some certain things kwesịrị imego na nlọ some demonic arrows some projections na-abịa from the other side fanwa na-ebupụkwapụrụ ya mgbe ụfọdụ egosi gị ya na nlọ ọ mmụọ gị ahụ kpọta ego ịgba mọ nne gị nọ na-awa ọchị kụta ego ibinye n'ike the arrow enweta ezigbo na mmụọ maka na ebugo idigo complete kịta na join go with mmadụ iburukwe your flesh mgbe ụfọdụ a ga-abịa zuru ahụ were ya jee rụọ ọrụ na mmụọ ma nga ama na that's why ị ga-eji wee pụta na nlọ efufe esi mmadụ ewere fesi mmadụ mee gị atak a na-agbaghị na onye ahụ mere gị atak na nwere ike na ọ bụrụ onye ahụ a na-ezuru arụ mmadụ ezuru ma ọ bụrụ na ikechi ya saịdị gị wee nakpuo ụra ọ bụrụ na ikechite onwe tụapụ ahụ ebe a rahụ ụra ịwa nda pụọ a ga-ezuru nwa ahụ keji zuru ahụ were ya jee mee ọpreshọn mee ihe a chọrọ ime
ịpụta mmadụ na-egosa gị ilu n'ọfụrụ na nlọ n'oge mere ya nke a na alụ mana ọ bụ aga nwe marụ ife niile abụ na ịdịrọ conscious of yourself. mana ọ bụ na ịga na anyị bụ onye na-aga ịdị ogbo uwe ma nne gị ochie nna gị mmụọ niile si na lineage you cannot allow anybody to steal your body wale aje na-alụ ọjọọ. enwe nke ọ ga-eme gị pụta ụla n'otu ihe etetụla n'otu arụ niile etigwosicha ịma ihe eji ume na eburu nwaanyị ịwa wee were gị ahụ jee mee hukọp ee tawa achịcha ahụ ike ibe ebe ịghọta ihe ị na-eme a na-atịghị na spiritual husband. ọ bụ spiritual husband ị ga-agba oge ị na-ata maka a na ịma ihe mere gị abịa were ahụ jee rụọ ọrụ tọapụghị one side na ya na-akọchit. so iwere ọnụ gwukwurubi ekwurucha ka ahụ iwere kụọ na nnukwu osisi ahụ bụ ọfọ ịma na mmụọ dị iche iche ka a kpọrọ tinye di ya ise mgbe ka ị ga-ejikwa ewere aka kwube ihe akwụcha ya bụ na afụkwa na ndị nna anyị na-eme emecha mgbe ụfọdụ achịrị aja. o nwere nke a na-asị gị na okwu ekwuchara ṅụọ iyi ị nọ n'ebe ga anyị si ebe a nọ wee tụọ mmanya ahụ tasa na ị na-afụ na some people na-edelụ mmanya ahụ. o nwere onye jụrụ ajụ yesterday si m kwukwuo maka libation. aga m akọwalụ gị ife bụ libation today. ọ bụrụ ọsọ anyị nwa bụ ndị ọgọ mmụọ ma anyị nwa bụ ndị na-ada eje ụka ma ndị na-eme omenala ọ bụrụ ọsọ anyị nwa na-eme libation. ndị ụka na-eme libation systematically ha na-eme ya. libation nwere to do with mmanya ahụ efuru a na-atasa. it can be mmiri, it can be mmanya, anything nwere dị liquid a na-eji eme libation. oge a na-ekwu okwu ọkwa ị na-eri Holy Communion mmanya a na-aṅụ ka the significance of mmanya the significance of it. ị na-atụ dị mmanya ịma ife mmanya contain. ị na-atụ mmanya wee na-ekwu okwu ị na-ekwu okwu otu a ka nke emere n'ọnụ ụka ekwupụrụ okwu mmanya dị involve akpọpe mmanya wee kwuo okwu the same okwu a ikwuru ebe a ka ikwukwere na mmanya. mana nke mmanya a the significance bụ that na mmanya bụ mmanya na-egbu egbu. o nwere ụmụ mmụọ ga-aṅụ mmanya ahụ n'ihe anyị na-ekwu ha ṅụọ dị mmanya ahụ na-ebute happiness. elukwe na be mmụọ niile a ṅụrụ mmanya a dị happy n'isi ha dị happy n'isi. o nwere ndị mmanya ahụ ga na-egbu ọ bụrụ na o nwere ihe ha ji butere ha ṅụra mmanya ahụ erelizi elu gị obi adị ha mma for the day. nya ka a sị atụere nga ọka. what is good for the goose is good for the gender. ya na-atụnyelụ ndị a na-atụnyelụ ndị a iweta ọjị mmụọ na ndị na-ata ọjị ata iweta mmanya. o nwere ndị nke na-aṅụ mmanya fa ṅụọ las obi ọ dịkwa onye ọbụla mma. ohu mmụọ na nnụ mmụọ enu ka esi kpọọ ọnya nke a dị ohu nke a dị nnụ. ohu mmụọ na nnụ mmụọ gịnị bụ nnụ? what is nnụ? ka nọmba bụ nnụ ka ma ndị Igbo ọ nọkwa ebe a. enwere sa nnọ enwere nnụ biko ka nọmba bụ nnụ. enwere ọgụ ohu 10 9 sa nnọ nnụ ọ na-ebu na nnụ ọnụ maka nneje. anyị na-ekwu okwu blood of Christ nye bụ Christ na-ekwu okwu mmanya na-ekwu okwu blood echo blood ihe gbuo ọkụkọ na pidgin nke a na ego egbuo nnụ ọdelu 20k ndị Igbo ya mere ụlọ ihe a ọdelu 20k ife a ga-abụ assignment. kedu ihe bụ nnụ? Christians nnụ is 40.
Wisdom's not million. If I have assignment, Victor's not 0. Collins is not 100. One and one they're like 20K. Clara Ngozi is 100. See. Unu ga-eme research. Ka ị mara ihe bụ nnụnụ ya agba okwu Igbo na ihe ichefuru echefu. Anyị na-amụrụ 100, 200, 400, 5 nke ndị ọcha. Anyị adị ọzọ ichọ ihe bụ nnụ. Even ego anyị amakwụzi ebe ego anyị. Nnụ ego na-abalị ise. Ego ole bụ nnụ ego na-abalị ise? Ana m ajụ, ole bụ nnụ ego na-abalị ise? Tony Peter 1000 Joshua 8K. No, that's 8K. I want them now. We go kind of okay, on we go now, but it's a case of not 80K. Hey, Nibo. Hey, that's one. The Chinese said you go able 5. Am I heavy? Say no, Nibo. Nego, na abia n'igwu ego. Asi wa go ego na aboni ise. Ise abụ ọkwa 5 nkịtị na ise bụ times 2. Ma asị gị nnu ego na abụ n'ise. Ohu ego n'ise. Ohu ego n'ise ọ bụ ego ole? Ohu ego na abụ n'ise. Nnu ego na abụ n'ise. Ọgụ ego na abụ n'ise. So biko ị ga-ewepụta time mere anyị research mara ife bụ nnụ. So otu a ka esisi ohu mmụọ na nnụ mmụọ. Consider aka isi 50K, Prince Samuel 50K. 50 ọ na nnụ ego na-abalị ise. Ọ na nnụ ego na-abalị ise. So nnụ ego bụ 20,000 ka ị na-akọwa. Ma ife ị na-akọwa. Okay. Anyị debere as assignment, wepụta time, research ya, ebe anyị na-emefe ndị Igbo. Ọzọ anyị ga-echigata azụ, anyị ga-eneba anya n'ego anya na numbers anyị. Ka anyị mara ma anyị ka bụkwa ndị Igbo. Maka anyị ga-akụziri ya mmadụ, chọrọ ya 20K, ife 5K, ife urgent 2K. Ya bụ urgent 2K. So oge ịkpọrọ ohu mmụọ na nnụ mmụọ. Ndị a rie nke ha. Oge ịgosi ọfọ niile a ka esi. N'okwu niile ikwu taa na ama agbaghị ya na onwe mmụọ ya agbaghị ya. Iwe mee because na ịnwe alụ na onwere ife a na-akpa amụsụ. Iwe hapịa. Oh, ya bụ oge ndị a na-eti, all my enemies die, this and that. Yuto na-ebia ka gị na ha nụbụ ọgụ. Ikwugo mbusi ọbụla egbu mgbu onwe ya. Iwe kwuo si na amụsụ mmụọ ma amụsụ mmadụ. Anyị agbaghakwa ife igwu. Maka na iji ogu jide ọfọ. Na fama agbaghị ya. Ka ị na-akpọ amụsụ a, ka ị na-akpọ nke dị n'Igbo. Ma nke dị n'olu. Maka na okwu ikwuru na-aga fa bịa na ịkọ ide rubbish na my destiny na block wa GK ka gị ị na ya na ihe anyị na-ekwu ebe a bụ ife fake news ma whatever. Ibia ebe izuzu collect ya wee si ebe a pụọ ma block wa gị na don't come here and talk rubbish. Nnezi ozi dị mkpa bịa ebe a nne gị nwụkwa dị ya. Ụmụ ofe ka esi ebe esi send isi alụm dị na-abịa ebu problem nyalụ. Ịbịa my program a na-ekwu okwu gbasara ndị Igbo isi you post nne gị nwụọ dị ya. Ala gbagbukwa ego. Nne gị nwụọ ka m gwara gị, nne gị na nna gị nwụchi ọnwụ bukwe ụlọ ncha. Epost na channel gị jegbukwa onwe gị this morning.
ma mo ya ka ebira ebe a ka ihe ebira eko ka anyị na-ekwu okwu ya ebe ye post na channel nne gị ka na channel nna gị ka m post ya Shalom kan settle onye ọfụma mgbe kan settle onye ọfụma agbara ụzọ owure mgbe odeji ọ ndị a ga-eje meeting ejecha meeting na onwe ha ma ekwuru ebe ahụ anyị na-ekwu okwu ji eji ọkọcha ebe a ka anyị na-ekwu okwu ihe gbasara ndị Igbo ọ tụsigbukwe nne gị di ya na-abịa na chanel m ikwu rọbish n'ala achọrọ ịblọk ya blọk ọka ya bụ jee na chanel mmadụ next time onwe ihe a na-ekwu ya focus na ihe a na-ekwu ghọtago o ruo ebe ahụ onwe ihe a na-ekwu focus ịrapụ ihe a na-ekwu ijebe ikwu ihe na-agbasara ihe a na-ekwu that moment most of ihe bụchi ilo na-asị ndị bụ ilo from ihe Biafra abịa na ihe a na-achọgharị igbo okwu na ụka ka a sị na nne ha sị na nna ha sịrị ha I know them too well, man. I know them too well. Onye anyị hapụ taya na ihe a na-ekwu ihe ọ na-achọrọ ebe na-akwụgharị na chanel ogbo ka ọ fụ something like and then ọmụnwa bụ the minister of egbe gbogbo nne gị ọ gbasara efu ime anya ga is right ala ọ tụsigbuo gị di ya Victor Kuzol ka ife na-eme so na ife ikwu bụ okwu mmụọ na nnụ mmụọ ikwucha dị ụtọ na nwere ọgwụ bụ na agwọ some dibia say na afụ na baa kịta anyị na-anụsị afa ha some of them bụ oke amosu ka m na-agwa gị some of them riri amosu ya kpatara even some pastors ị na-ene anya today riri amosu o nwere ọgwụ a ga-agwọ ọlụgụ ikunye je ebe a na-agba afa ka ịghọta ihe na-eme gị a na-afịa ebe enumana dị n'ogosi ahụ eji amosu wee mee anya ife a na-agwa gị bụ a knowledge ị nwere ike ije debate ya ma ọ bụ ime research about it gotago iji ime research about it a na-eji amosu wee mee ụfọdụ na ọgwụ aba gwọrọ na ihe achọpụtanwu ya ma ọ ka imerụnwuo ya so ịgbagharị elu gbagharị a na ihe ama the source of your problem ime agọta ife na-eme gị gịnị na-eme o duru gị anya na ọ na-aga ije na be dibịa nke afọ ije ebe for that reason ka ị ga-eji command ya ma amosu dị n'Igbo ma nke dị n'olu na onwe nke ga-agbaghanwu ife ikwu iburugo ụzọ je na blọkụ gasịfa ebe a na-akpọ ife afa dị incapacitated buru ụzọ gbabidosie ya o nwere nke si na be nna gị nwee nke si na be nne gị because na external one cannot come to you ma ọ bụ na onwe amosu nọ n'ogbe unu oge nwere before oge si ebe o si ime gị attack oge enwe nke nọ n'ogbe ọ ga-akwanyelụ n'arụ wee bịa mee gị attack so ị na-ekwu nke dị n'Igbo ị na-ekwu nke dị n'olu ịjụ ma osi na be nne gị ma osi be nna osi n'ikwu nne gị ka osi n'ikwu nna ife a niile bụ iwu ka ọ bụ because na ịma ndị gị na afa nọ na battle na onye nọ next to you can even be a problem enwere ife a na-akpọ accessory to crime or to murder or whatever they can use those ones wee mee gị attack so iburu ụzọ blọkụ si afa ncha niile ma amosu si na ma oke si n'ikwu nne ma osi n'ikwu nna osi na be nna gị osi na ụmụnna ebe ọ bụ na o si ị chọrọ ịma mana ife ikwu bụ that they dare not ikwuru okwu a with authority enwere ife bụ okwu ikwuru ha na-asị na onye adịa serious ọ dị ka onye nọ everyday biko chukwu biko anyị eteke serious etotoro microphone ụmụnna ka ihe na-emezi agha sị na onye nke a ka eko ya si kwado na-aghọta akwa ị na-ekwu na emebụ na projekti a na-ekwu okwu ya na ịghọta from ife na-aghọta na projekti a bụ projekti ga-ebu 600 million gbaa ụmụnna ka ọ bụrụ asị abalị na-eme ka itinye ego ị na-ekwu na asị n'ife dị na ya bụ na projekti a na ndị be anyị na anyị kwesịrị ime ya alize aka ụzọ abata n'obodo amanọ mmadụ na ya bụ okwu ikwube ya nweta ọtọriti kwụsị sịbara nsogbu adrọt si na-eme dị mitin na ịka nọkwa ya nna fon ewere mikrofon ekwu ọkwa na ị ga-eweta ego
mana onye ọbụla ga-ete egodo serious at moment ama na iji ụjọ eto okolo from your tone. Ma ọ bụrụ na ị bịa na-asị ụmụnna na ibe ya ekwula okwu ya enugokwanụ projekti a na dịka esi ekwu ya na ọ bụkwanụ ma obi na-anya at least na-anya afụ na fuel kwụsị na 600 and ụmụazị na-eje akwụkwọ na-ekwu anya na ha ga-afụ dat na a na-emekwu sit at home so na according to economy be anyị na ihe ọzọ ga-anụ m na-anatanụ na onye a microphone na ka anyị mara ihe anyị na-eme ebe a ga-abịa na ahụ microphone and ịnwa anwa next time wenye aka ka ikwuo okwu o nwere ga-enye gị chance ka ikwuo ihe anyị enye gị chance ekekata akụkọ lọnchin n'obodo ka akpọghị gị afa agha ka ọ ihe so ihe oge ị na-ekwu ị na-akọmandị na-eme ka amụsụ niile ahụ ka ha dị awe na-anya afụ na ị na-vibrate your energy nọgodu na high vibration na gị na ba nọ n'ofu ibe afụ so fa nwere take you serious onye ọbụla akụpụrụ ogo that moment onye abụ ka ịkpa ka ị na ka ịkpa ka ị na so iwelugo ọnụ command ya your day kwuo etu isi chọọ ka ọ dị ikwusi ewere authority tibido ihe niile a ikwucha ebe endeli abụ ọ bụkwa gị etu isi wee kwuo ife a ọkwa mụ na Chukwu efu ebe end na ọkwa mụ na Chukwu mụ na anị amamagota Chukwu a na-ekwu ubi igwe upstairs mụ na Chukwu mụ na anị up and down itie ịha the end gear ịha watch ya anything well to do with spirit both in the religious aspect and spiritual aspect that sound ịmana ihe ọbụla na-eme sound ịha ọ bụrụ na ị na-eti mmọnwụ ị ga na-afụkarị ka egwu ya na a na-emekarị sound inekwuo ndị Muslim ị ga na-anụ na loudspeaker sound a na-aga ebia na-aga Christianity na religion of the Christian ị na-arụkwa ndị Catholic ị na-anụ ma na-eme ya ayarị ma a na-agụnye ndị Pentecostal ebe esi anụ ụka na ndị na-awụri onwe ha ala na-achụ ego ekwuwe ndị religion kịta ndị Zaya na-abịa so that thing ijekwuo n'ịka nke a na hum something that sound so onye abụkwa ihe a dị na that our spirituality ịmara mmụọ nwe sound buzz etu aṅụ si eme okwu mmụọ dị ya sound mmụọ ịha onwe ndị na-ebe a ha esoro tie ịha datin na ha lụgaba ha vibrate everywhere ife eji akpọ that sound a na-akpọtu ya akpọtu ka o wee nwee ike wee pass ya ozi iziri kịta na obusa anya everywhere sound of the spirit, sound of the gods. The thing I spread everywhere. You will go positivity, much is your bogaru. Aga na years ago. Make the complete. It was with ni then go for to money need no way for Anthony. Aga ebe naga. Onya be to esi aga ofo. So even in uncle go see na nwoke ga eme ya nwaanyi ga eme ya nwa limitation o nwa onya asi na ogbo eme ya. You made a declaration upon your life. Nya bụ na anyị ji sị na anya da ekpele ebe ya ayiyo anyị na ayo o di nwe na ayo sebulu ụwa ishikpo onye incantation ishikpo onye incantation iyetego ishikpo onye incantation mana okwu English na bany ọfọ ka anyị na-akpọ ya ma ọ bụ ịta abụ iyetego ị na-ekwusi dati na etu isi chọọ ka ọ dị ịchọ idebekwa ụmụ nọrọ ị na-agụrụ ha ọfọ nyakpata na mgbe ịpụ mgbe nna gị na-ene gị anya ọ dị ya ka eburugo nwoke ma ọ na ịnọ on the verge of ka ije bụrụ mmadụ ọkpọgodosi ya kwuo okwu n'isi gị
nna gị anaghị eme digrii n'isi gị nwa m na ị ga-eje ihe ọma ga-eso gị nata iji ị ga-eje ga-abụ ije ọma nke nwa akpọ nwa m eje nwa anụnwa ga-abụ ụtara nyapụra gị n'aka which means ịmụ ya bụ ụtara nne ya na-eri ụtara na-anya anya n'aka onye apado gị n'aka mgbe ụfọdụ were eze wee na-akọchi ya ị na-anụ di taa na-asị gị na di gị na-asị di gị na nwata a ga-abụ ụtara nyapụra gị n'aka which means na ọ na-amụ separate na ọnya adịrị ọ dị ọrịdị ịhapụ ọichi ka ọ gbara so onye ọzọ n'oge so ekwu okwu ịgbaghị ebe ịnụ nwaanyị the same thing ka ebe gọọlụ gị ọfọ n'ezie n'ihe niile ndị nna nwunye gị famili nwunye gị ogbe nwunye gị vileji nwunye gị bịara unizm gọba gọsịa eburubunye the same mmanya ahụ ma na libation ka mmụọ niile nọ n'obodo a ṅụọ mmanya mmanya a na-egbu ha o nwezi ihe ọma dị n'aka ha ka erelizi elu gị aka were nabi were awọlụ ha na ebe ahụ enwe ngozi iji ana ihe anyị na-eje n'ụlọ ụka Jizọs enwe connection to you adịkwa nsọrọ ikwu ya mana iru onye na-enye ọfụma o nwere connection to you ebe ahụ iji kpọrọ nwaanyị ha nwere ego spirit niile n'ebe ahụ bless ya everything ha nwere obodo niile bịara ọkwa inyere ha mmanya nwaanyị ji nye ha mmanya ike esi nri nye ha nwaanyị ji nyezie ha mmanya mana iwere mmanya nya ha inye mmanya bụ ka onye ọbụla ṅụọ nwa obi aṅụrị na mmanya bụ ife na-eme obi aṅụrị the same way ka esi mesịa buru ụzọ tụpụkwa naanị ị na-anya efu na-atụpụrụ mmanya naanị bifo agbaizie nke ebiri nwunye atụpụgo ka ụmụ mmụọ niile bịa ṅụọ mmanya otu a ka esikwe wee ọjị fesota dị ọjị enyezie fa mmanya fanwa ṅụọ na mmanya iburuzie mmanya anọ enyere wuo which means na inye ha mmanya with obi ọcha they will reject it immediately. You are not leaving that family with any blessing. No we iji apụ ndị nke onye nyere nni onye nyere ọjị ị ga-enye ama ka eji wee sị na mmụọ ọbụla tala ọjị nwata ṅụọ mmanya ya n'oge ebili okpe ma n'oge ebili okwu ibi okwu bụ n'oge enye fair judgment n'isi mmụọ niile asị na be nwunye na ka na-agba akaebe na ụbọchị ịbịa akpọrọ nwa na ha nwere obi aṅụrị for that ihe ọma mebe mana nke ewuru ya ha nwa ya na-agbakwa akaebe na onye abụ onye obi akpọ. Their blessing is not with you. You alone in this marriage. When I na-eme ada ihe ụka a ga-enye gị poison. Onye na-enye gị poison nwa? Onye na-enye gị the poison? Aya agbaghịrị ka ọ nọ gị. Ịma onye bụ na ụbọchị mgbe nke m asị ha gbanye ya ka m puta nwụrụcha nye ọṅụrụcha onye m ọ ga-atụzi n'ụjọ ọ na-atụ. Fear bụ the greatest enemy of man. And oge ị na-atụ ụjọ you can go down at any time. Why ji wee nwecha Jizọs nwe ihe niile bịa na-atụ ụjọ ife a na-enwe ihe ị nwụrụ onwe ihe ị nwụrụ. Some of you bụ ụzọ jee n'ụlọ ụka jee mechaa with ya gbacha wedding wee kaba eje gba nkwụ still ijere ebe ahụ egwu a na-atụ. That marriage adịrọ blessed. Don't be surprised ibido nwebe issues. Even it might take 10 years, it might take 17 years. A ga-ekwu maka nwunye ya ọla edochi. It might take long, but malụ na families na-apụta blessing esi ebe a solo wee jebe marriage ya. Even the man na-anụ mara na marriage ga akrach ya ni contribute to it. Iso contribute to it. I don't want nwoke chọrọ ya chọ. You spend money after everything after some years or krach ya ibidokwa n'isi ikebekwa envelope again mebekwa invite kunikwe achebi ọzọkwa akpọbakwa achebi ọzọ igobe akwa mebekwa invitation mebibe niile na ibido n'isi ndị ọzọ edurukwe guje irukwe ebe iwufu onye eze Jizọs na-edebe ahụ na ya ji pawa na o mere nke a mee nke ọ na-asụ ochu na-ebu nke egwu ekwu ya ṅụọ mmanya be ndị ọgọ ya egwu esi na-ebu nwoke. You are not a man. Ịbụrụ a man. Enwere one idiot nwa na-etreti m na ha bụ men this and that. Ọga ịya afụ m n'ala Igbo. O nwere any steeti dị n'ala Igbo ma ada amanya ọkpa. I'm not afraid of any idiot. Enwere onye m na-atụ ụjọ ebe ọ bụ na Naijiria arụ ma ekwogharị ifile ọ na-ebu a strong man bata n'ala Igbo bịa tụọ m challenge. I don't fear any buku n'ala Igbo anyị na-ene anya because abụ m onye Igbo. Aja ala Igbo na-echebe m. Onye abụ ife na aka m obi nji aka n'ala Igbo. Aja ala Igbo na-echebe m. Aka m dị ọcha with you. Eme ha ihe ọjọọ mmeri ọjọọ ihe ọ ga-apology ka ndị shọ na obi m dị ọcha mpụta Igo Ofo na onwe ha
onye mmasị nọ ife abụ ibe m bụ n'obi kama I separate you pụọ na my life ndịrị onwe m ọcha na-eme ihe m na-eme nche ịga ọfọ m agaala onwe ya straight. Ị na-atụgharị ụjọ ọ bikos na ị na-ebitọgharị aka na-agwọ nkịrịka ọgwụ enwe isi n'ọdụ ya ka o jide uko nwere ihe mmadụ ga-eme. Imagine onye na-ebunye ndị mmadụ ike na-asa ndị mmadụ ochu na-atụ ụjọ ịṅụ mmanya be ndị ọgụ ya esi na onye ama ihe ọ na-eme. Agwara m unu na ọ bụ onye ọbụla efuru na-eme ihe a na-eme omenala. Ndị dibịa abụrụ ndị omenala, ndị pastọs abụrụ ndị ụmụ ihe niile ọnwa nke bụ omenala. Onye omenala enwe ebe ọ na-ekechide eje edebe, enwe ihe ọ na-ekechi, onwe ihe ọ na-akpafa ya. So ọ bụ ka o si wee dị ịsa ndị abịrịba ada aṅụ palm wine mana a na-aṅụ mmanya dị o nwere omenala ife a na-eme. Ọ bụgodị na ọ bụ palm wine ọ nawa aṅụkwa mmanya maka na mmanya abụ nwaanyị ụwa niile. Mmanya abụ ife eji eme obi aṅụrị. Ama na ijekwa na abịrịba enwere chọọchị dị ya ha na-emekwa holy communion, so a na-aṅụ mmanya everywhere. A na-aṅụ mmanya everywhere. Ịghọtago? So ọ bụ ka o si wee dị. Udo dị ndị be anyị. Na ka ihe na-emezi my network. What's wrong with my network? So ọ bụ ka o si wee dị. Ọ bụrụ na ka m bịa ka fonu m bịa on ọ bụrụ na wow ana wachukwu life man. Okay. Ay feneme. When did they come back and sort this guy out? Get up. They come well on the way if a man at town, which I have an idea. I am ambassador in the immigration. Awa basi ndị bige ya pụta ebe a ka uche anyị dị ya. Mmụọ m sị m hapụ that guy. Make I leave him. That's not this. So my people, ọ bụrụ na ịmụta the ways of our fathers, ndị na-agwọrọ ụmụ ọgwụ a abịa soil all their life with ụmụ negativities, itinyegasị aka ma ife dị anya ikechigasị ụmụ mmadụ na ebe ndị mmadụ even ọ bụrụ na iso akechi mana ebu an accomplice ị na ebe emere iso na part of it. O nwekwa ofe ị na-agọ ga-alụ ọrụ. Ọ ga ndị na-asị na atụrụ mmadụ na alụsị egbu onye aka gị ọ dị ọcha, aka gị ọ dị ọcha. Ị ga-echeki ma aka gị ọ dị ọcha. Ọ bụrụ na aka gị adịrọ ọcha o nwere ike nwe alụsị bifo a na-ekpe n'ikpe na mmụọ. Nwanne m street dị hot, ọ bụ a na-ekwu a na-ekpe ikpe na mmụọ. Ya ka o jide mkpa na you can't do without your parents, your ancestors. Maka inwere gịnị ancestry. Ọ bụ na ị nwere ike protect ụmụ kete dị ndụ
Obe nwụọ nọrọ na mmụọ. Ewe nọrọ na mmụọ wee na-agba izu igbu mmadụ. Ị ga-agbachite nkịtị. You no go keep silent na. Maka ndị a na plan igbu nwa gị ma ifene. Fachi emi ya with the help of. Maka a sị na ihe ọ bụla ekechiri na mmadụ na-ekechighị ya na mmụọ. Egbuo gị ebe a, egbugodo gị na mmụọ bifo egbuo gị na mmadụ. Ọ bụrụ na enweta agụ spiritually, that time a ga-carry out the heat. Chigu nwere ike ịkpọpụgo that moment. A sị na a na-achọkwa dị na kịta ka o si ebe a pụọ. Ya bụ na onye chi ya na-egburu na mmadụ adịghị egbutie. Na otu ahụ ikwuru okwu n'ụtụtụ, ekwekwala ka okwu mbuje m ebe ọnwụ ya egbu m nọ. Ọ bụrụ na ọ na-achọpụ gị ka ị na-anọkọta ọ na-eti gị n'aka, ọ na-eti gị ịgba na ihe abụ bad sign for ịdị akụgụ n'aka ebe a na bad sign. Nke ị na-apụ ụkwụ akpọ ọgụ, a na-enye gị sign na-enye gị sign. Chi gị na alert, ọ ma na something ga-eme, ọ gbazighị ihe o mee. Ị chọba kii ọnụ ụzọ gị achọba, ịmago na ịma arapụ dị ọdọ wee pụọ. Ị chọgarịba kii, ebe ka itiziri kii ya, ebe ka iti imegide finally chọta kii chọba fonu gị. Enwere ike batrị gị etinye na esi ka ị chere ka itinye ka at least ọ chajita 20%. Ị nọrọ na-achọ ka o ruo 20%. Ịnọkọta mmadụ onye na-ada abịa bube gị akụ aka. Enwere ike bụrụ ofu akwụna gịnị ya sichara long ago. O jiri bata. Esi na ọbịa ga-abịa ka ike uluzie daa. Gịnị a nọrọ ebe a sisigharịba anyị emegide this thing. Time aga. Ị na-apụtazi asị gị na nwekwa ndị chọrọ gị ebe ahụ. Na movement ndị a na o nwere ka ọ dị. Ị na-asị onye na-enye gị sign a imuvuo. Nke a yi emuvu chakwa ndị ahụ abịakwa again. Anọ m na Asaba n'ọfịs m 2019. Ozugbo m bụ moto waa akpọ m na fon sị m na ndị nwa jikwa wee bịa ebe a na fa ji wee mee nke a mebisie tebụl mụ na ndị otie fa kụwalụ frame, you know. Nsị a na-ebe ka ọ na-eme asị kịta tọnụọ moto pịa na chigata sị na ha pụọ na mme broadcast onye a na-eme ya chigata na mụ nọzi ebe a kịta nya chigata na mma agbara ya ọsọ come back. Anọ m ya onye a sendịrị ya sendịkwa gị chigata azụ. You know come again na. You know gree come again. Ọbịazi. Mana that moment ọ bụ na nnọ ya 1 or 2 nwere ike ime ụkwụ m ebupụgo m. Chi m akpọpụgo m that place that moment. Ọ ya bụ na anya na ntị ada afụ. Ị ga-adị aka alert. Ihe niile a na-arụ ọrụ with chi ga bụ ma nne gị ancestors ga ọfa ncha niile na-abịa together na control your movement na-enye gị sign. Agwara gị na arụ niile abụ antenna. Equip ya with antenna. Ife dị aṅa ma akpata oyi ama agụ like this. Ị na-ene goose pimple ka ọ gịnị na arụ gị niile. Ị na-ajụ gị na isi gị a na-eko na-ebu. Ịma na something ya ka eji ma na arụ gị niile a dị sensitive. Mana most times we don't listen to it. You don't listen to it. Arụ ya na-agbakwa gị okwu ị na-esi ọnwụ. Arụ ga na-agba gị okwu ị na-esi ọnwụ. Ya ka eji buru moto pụọ ebe ọzọ gwoo ụlọ ọgwụ life support echi asị na ọnwụọna. Mana a na-agwa gị na stọpụ gị ọkpọchi ntị. Ụfọdụ ya anwụ asị na ọnwụ ọkpọchi ntị gburu ya. Na-agwakwa ya ọjụ. Ya ka ntị agwa nwanne ya sị biko. A na-asị gị n'ozuona. Ige ntị. N'ọnwa Jizọs ga na Holy Spirit enwe ike ịbịa ebe a na-agwa gị ya. Through somebody kwa ka o eji ya agwa gị ya. A na-agwa gị n'ozuona eju ya ka ị megidere je ebe a kụọ gị ofu ịda. Ịkọsụọla onye ọzọ problem. Ịghọtago? Ya ka eji nwaanyị ama nwoke ọla. Nwoke asanye aka uwechighị aka ọ ihe eji mara ndị Igbo. Onye Igbo ha nye aka o wetuo. Onye Igbo bunye mma o wetuo. Ya bụ warning. Mma akwụkwa gị ihe ọ warning. Mana nke kịta generation nke nọ kịta ebunye mma sọ. Nke a bunyere aka odo pịagbuo ọgụ ya. Si na ọ ji wee maa anya ọla ka a mara gị. Ọ bụrụ na ọ na-eme ka onye Igbo mgbe ahụ gị amara ya o si ọgbakwa nkịtị. Ọ gaghị amarago na iwe ewuregwu na ịdịgokwa offended uche ya dị ya. Mana ihe nọ kịta ọ bụrụ their fault. A corrupt go their thinking ebe eji Jizọs wee bịa. Ndị ụka adị m sorry o. Adịkwa sorry mana eziokwu ka m na-agba gị.
icheke ife na since Jesus aji wee wibe na be maka ihe ọbụla anyị fụrụ anyị na-ebu ya n'isi. O nwere anyị African country ị ga-eje even na Nigeria, o nwere ndị bu ya n'isi, ndị Hausa ebu ya n'isi, Kalaba ebu ya n'isi, Yoruba ebu ya n'isi, sọsọ ndị Igbo bu ya n'isi. Nsị asị kwuo gwa m ebe nwa na ala Igbo ebu ụka n'isi ka ndị Igbo. Even that winners ma ndị a niile ndị bu ya n'isi bụ ndị Igbo. Jen Lagos ka ị were anya ebe niile ahụ chọọchị ha dị, chọọchị one room anụnwa, ọ ndị Igbo juru di ya. Gị na onye Yoruba ekwukata okwu, onye Yoruba si Holy Ghost fire, it's not possible. Onye Yoruba abụ nke eji eri ọrụ, pastors ha ji eri ọrụ, original ones anwa time for ihe ya na-akọ. Ha nwere eshu, egbesu, eshu, sango na ndị otie, ha nwere enwe. Nke ihe abụ anyị, nke anyị na-ebu ya n'isi. Ozugbo Jizọs ruru n'ala Igbo, anyị eburu ya n'isi. Pentikọstal anyị ebuzi iruo n'ụlọ ụka niile dị na anyị ego kpọọ na-ana dị na Lagos. Na ihe Ebuka Obi na-ekwu ego ọ na-ana wọtụrụ ebe ahụ ọ nọ. Na mgbe ya bụrụ ebe ahụ dịkọsị na bụ 5 million kọsị na ego, mana today nọọzi 100 million, 90, 120 ka a na-ele ana ebe ahụ. Ya nwe gori ya many plots. Ọ na-ekwuzi na ya anata ana Igbo ebe ya abịa go many plots. Ihe a na-alụ bụ ka ya gbaa anyị gbachike ebe niile wee rụọ n'ụka, anyị buru ya n'isi arụ ka mmadụ wee bịa hinne everyday na-aka akụkọ Jizọs. Ma onwe ihe niile ahụ, onwe onye ma right ya bụrụ standing ya as a human being. Ihe ọ bụ to be a human being. No, kedu ihe ekere to love him, to serve him, to ọ bụ eziokwu. It's not true. Abụ catechism anyị mere. Nwa m onye kere Chukwu mere nke a, gịnị ka ọ kere nke onye na-achụkwa ụdị ajụjụ, gịnị ka ọ kere ihe dị na-abịa ihe ya na-ekwu ndị ọzọ anaghị okwu atọm na ụmụ kemikal anyị eme isi nweta nke a na ndị ogo anọ ebe a na-akọ ihe ọ kere ka ị na-efe na-eme ya. Onye gwara gị ihe ọ kere ka ị na-efe na-ekwugheri ikwugheri a n'okwu kwute Jizọs ebe onye Igbo na ọ dị redi ka gị na ya so okwu, ọ dị redi ịkparịgo, ọ dị redi gị na ya ịnụ ọgụ. Ndị ọsụ na-ekpọrọ Jizọs na-esiri ọkwa be anyị ma ihe ikwute nke anyị na ọ gbasa ya ka ejikwa afọ onye ikpokpoto Igbo, ọ gbasa onye Igbo nọ mgbe iji kpọọ ọsọ wee kpọta ha na Biafra kịta chidabịa ọkpị. Onye ama na ya bụ onye Igbo anọ nwere ife oteki iji wee bụrụ onye Igbo. O nwere ife oteki iji wee bụrụ onye Igbo. Ọ bụrụ na ịmasị all these fundamentals, kedu ihe gosiri na ịbụ onye Igbo? Ịbụ onye Igbo, Igbo aha dị ọgụ n'ime. It's not there. So for us to liberate an Igbo, I believe that teachings like this, that's the only thing that can bring us back to who we are. For self-actualization or self-realization, you realize that this is who I am. I even have authority and power to even withstand all these things that I've been praying for. You don't need to pray, man. You need to act. You don't need to beg. You need to act. Act. You have that capacity to fend for yourself. You have the capacity to provide for yourself without in the spiritual realm. You're connected through your ancestors. Ya ka eji eme DNA ka amala ebe ndị a si, so that na ịmara ebe na channel your destiny ọ na-aga. Mana agbaghị okwu ancestral curse ekweta. Ọ bụ na ancestral curse nwere ike inwe hold upon your life. Why don't you seek ancestral blessing? The curse, see from your ancestors, hold this family down. Hold you down that you are not making progress. You are not making headway. Things have not been working for you because of ancestral curse. Then why don't you approach your ancestors to seek their blessings, to seek their permission, give freely? Natural ancestral blessing. How curse go mabi? Can you just get back to them? I must go back to them and tell them to revoke how much you got that thing. Take away this curse. What will it take? If we are sorry, we have erred. I am better here. It's a tazialfa na mwata na sakwaru na afọ. Fadilo with you like mwata. Obugodu na ndị nna agụ metelia na ndị nna fa nọrọzi here. N'ife dị na afa na-eme nwụrọ. Na ọ bụ na fa ga-enwe ike iwepụ this curse. Na fa na-enwe obele ife iji wee bịa. Na fa na lee ya.
na ọ nwere ọka ọra ma fa na-ale ya na ọ bụrụ na fa ga-enwe ike nye gị blessing na gịnị na-akwado fa sef na every December ka arọ na-agwụ na ị gara akwaturu ofe efi ka ife mmebe na side fa iwe anwa wee gbuo ofu efi na be mmụọ akpọ pati that side nwere ebe abụ ụmụ ya nafa nwee mmadụ ime igbu ofe efi ichebiri next year efukwa ife ga-eme mana ịgbakọtara fa azụ naba Jerusalem naba Israel na-ekwugheri ancestral na ede odumeje na-eje emebiri gị ancestral cause o nwere ejikere odumeje na ancestor odumeje ancestry nke ọ dị aṅa Ebuka Obi ancestry nke ọ dị aṅa ekwucha n'okwu dị na be ha okwucha ihe dị na lineage ya zọpụtasị anụ lineage ndị ọzọ nọ na be ha wee abịa emebi nke gị gịnị connect gị na Ebuka gịnị ọ bụ nwanne gịnị connect gị na odumeje gịnị ọ bụ nwanne o nwere jikọrọ gị na ya ọ bụ ụmụnna ijire na ụmụnne ya otu ọchị ise bụ ụmụnne ya obido na-emebisi ya ancestry ndị nke ya na-emezi ya ka m gwara na ọ bụrụ na ebi ụwa bụ na onwe alụsị adọbabe nna gị ebe ị na-eje awụ ya na ị na-eje akpọta ndị aka eme nwe ihe emebi na alụsị you no go fit try ya ma ọ gbakwa nkịtị gba nkịtị ọ ma nwa obere oge ibicha ndụ gị nwụọ ọ nọkwa ebe ọ nọ ọ nọgo nna gị amụọ nna gị ọ ga-anọkwa gị nwa nwụọ ụmụ gị nọkwa ya nwannụnụ si na fepụ bere na mkpu ọ ka nọkwa naanị enwugodukwa ụmụ gị nọkwa ebe a dego inherita na na-agara nkịta na kulo down ya nwee ebe ọ na-eje ọjọs dịka amụ ibi gwara onye ọbịakwute ya nwee ndidi na ọ dịrị ọsịsọ ka fa nọ ọfụma ịchọọ ibisie ndụ gị nwụrụ ife ị na-edi ime bụ ebe ka esi bute alụsị a nọmba 1 agba afa na ọkwanụ nne gị butere alụsị a nọ nna gị mere nke a nekwa ebe butere ya ije ikwu nne gị ma ebe nna gị oti ije ebe a ịkọwa alụfa n'onwe alụsị dị na nne gị butere na-alụsị ya ka unu bịa ka unu kpaa na nchọ ibuchi gị azụ na o nwezi onye na-enye ya anya ana ọma na jesiri ọrụ oyibo na nna akasị ụka anyị anabata ya ha nwa bụ ndị ekuni ya bịa agwa gị na ihe ọbụla na-eme na ndị nna gị ochie nwe nke ha ga-anọrịrị dị ya abịa ihe ajụrụ dị alụsị ebu na ya ebe esi bute gbuo ori ọkụkọ merie mmemme nke ahụ aga unu adị free abụ ihe olive oil na-alụ olive oil bụ nri ka eji esi due to contain how much cholesterol so iwere ya bịa ebe a na-ahụ ekwugheri imechie niile ị na-emedebe onwe ahụ na-ebu pastọ bikos ụmụ kirikiri ọgwụ ị gwụrụ imechi ị ga-anakwa mmụọ ụmụ gị ebido taba afụfụ ihe imekọnyere ihe ị na-eje ebu alụsị mmadụ ọ na-agwụ ala tọrọ ya ị na-eje emebi alụsị who be you imebi alụsị ọ nna gị debere ya Jizọs anyị nụrụ alụsị n'onye ka o mebiri ka ọ na alụsị adị abịa alụsị ọ dịrọ bịa ha mana ị na-anụ na nke a bụ Dagon nke a bụ God of nke a bụ God nke a one ka o jiri mebie alụsị n'onye ka Jizọs mebiri nyanwa bụrụ Jizọs onwe nke o mebiri ịmapụta taa debe ahụ na alụsị na-atụ n'anya egwu ike adịrọ ọnụ na alụsị mechie gị ọnụ esi na ike adịrọ na alụsị ikurikwe na-agụ ike dị n'elu ike dị n'ana ike dị n'ebe niile na nke Jizọs ịma na nke ya karịrị ka ị na-agbadara onwe gị zuo n'ike isi na ike adịrọ na alụsị ike okimana iji ebe a iji bọdị ọgwụ ka ihe na-abọrọ ya afọ hapụ ya na ike adịrọ na ya esi na ike adịrị ya ị na-atakwa onwe gị afụfụ eji ebe ọgwụ hapụ ya dị ya na ike adịrị ya a na-ekwugheri mmadụ ya afụcha solution dị before him because of ideology emere infuse n'ime ka ọ wee bụ na ha bụ ndị ụka na ndị mmadụ ga-asị na ha na-agọ ọga get away with onye a na-asị ha come on get away ndị mmadụ ga-asị onye a na-asị ha ọsọpụchara problem ya ọsọpụsigo problem dị na be nne ya ndị ga-asị ọgafa na-asị ma life go na-agbago itrit isi ọga akụkọ kwefere asịrị ọbụla a na-ga ntụọlụ gị inu asịrị kwe izu ọwụwa efe ka nkọwalụ gị ọfụma ka ịghọta ya asịrị kwe izu nya asịrị last ya ofu izu bụ 1 week n'ọnụ Igbo mana 4 days na week Igbo asịrị ọbụla akụrụ gara 4 days ọ na-enwezi weight n'ọnụ Igbo maka na mgbasị ahụ o mere dị na-ekwu a ga-eji go zụọ afịa that day ọ bụrụ na mbọsị orie n'obodo m na-azụ afịa orie gị nwa ka eji ya zụọ orie that day okwuo apụtazie next orie
ewekwu nna ịnụkwara na onye a mere ihe dị nke asị ọzọkwa ka o mekwara esi ya mba na nke mere mbọsị anya na anya nụgo ya efu na onwe ezi weit ma ọ bụrụ na mbọsị izi ya mgbe ihe anụgo isi na omegị ekwu okwu na onye asịrị agbakọ a na-akọ ya ije ebe na agada a na-akọ akọ ya taa echi weit ya ma adị mọch the third day ụfọdụ jeburu ugbo na onye ọbụla dị bizi na-eme ihe ọ na-eme nke nọọnụ ha ga-agbakọtakwa ege ijekwa bolitekwa deten anya sịrị nna na ike gwuru nwanne m na ya bụ mmadụ ahụ na ama kwefu mmadụ ya dị ejikwa mmadụ n'aka akọkwa anya dade ife na onwe ezi weit a na-ewetakwa aka dị ọpa wan another thing ewuru ego n news ọ dị na newspaper ụbọchị ahụ ime ekiri headline echi story ahụ baa na page 2 nwanne echi ọgbada n'azụ ya na sports abịa ebe a nke ọzọ akọ akụkọ ọzọ enwego ndị welu front page na-abịa ka ị na-agbagharị ibe ndị mmadụ ga-ekwu na-ebi abịa bupụ alụsị debe nna gị ha kọbanụ some certain things ndị a bịa mee na be nna gị ịma na ha mebiri gị ihe you don't know. Ndị ị na-akpọ men of God ha na-emebiri gị many things you don't know maka ịma foundation of family anyị si na ya wee pụta ịma foundation of that family o nwere ndị nwunye ikunye kpọ ndị a na-etikasị na-eme nka na-eme nka na-eme nka akọlụgụ history of your family nwere ike ị na-eti mkpu yefu na nna gị ha bụ heroes kafa bụ jenọd izi inwe ngwuru jenọd izi akwa gị dị 50 years taa mgbe nụtani ya nwaanyị 50 years you know fit marry 50 years ịnata n'ụlọ maka na ịkpata ego 50 years onwe anya mmadụ nwa ndị a ndebere family ahụ by 25 years ndị akpaghị ike nụọ nwaanyị ịtọ ịnọ a na-ebridi ụmụazị ha na-eme uvu family a na-arise eruo na atọ n'ogo 50 years taa golden jubilee with nothing ị na-ebugharị baịbụl na-akọgheri ene-eneghi anya isi na nwoke na-apụ ya ka ị ga-ezuzugide mgbe ihe eru 60 years ọ bụghị ọmụmụ ka anyị na-akpọ ya prostate cancer nwere ike igbughe idebere ego nwe ya edebere onwe nwe ya kpọkụ ihu mmiri ụmụ ndị ọzọ mụtara ndị ka n'obi nụọ nwaanyị ndị ka n'obi mee 1 or 2 na-achọrọ ịma asịrị ị na-akụ ndị ka n'obi kwuo na weda ma ọkụ ọ dị na Naịjirịa ma ọkụ adịghị ya weda ma ụzọ dị ya ma ụzọ adịghị ya na ya ga-anọ na-agba na-eji ụwa n'ụwa bụ ndọlị gbapụ ebe ọkụ na-enwu ebe niile dị onwe ofu ihe n'onwuru ịpụta taa ndị nna gị ha ịjụrụ ha ajụ ha bụ ndị ọjọọ na-ekele ya ihu nna gị kpụpụtara gị ebe a ha bụ ndị ọjọọ nke nwa akpụpụtara akpụpụta bụ onye ọma kedu ihe ịgbalịtanwuru onwe ofu ihe ịgbalịtanwuru ikunye ịgbọ ndị pastọ ebu anaghị uwe million naira 700,000 800,000 na ha na-abịa ọrụ ezinụlọ be nna gị nwere ike ruo ọ bụrụ na o nwere ogidi ọgwụ ndị nna gị fanili debeghị ya ọ bụrụ na mmụọ niile nọ n'ogbe na nwere ihe esiri debere ha ebe a ka ha na-agbakọ n'anyasị ha nwere ike eriche nri ekwubi okwu na ya amụta nwa na ezinụlọ a ma ọ na ha ga-eme ka ọnwụ ike pụọ n'ezinụlọ a ma ọ na ha ga-eme ka a na-amụta nwa ka amụta nwoke ma ọ ka amụta nwaanyị o nwere ihe mere afọ ameni ancestor na-apụta je gwọọ ọgwụ na famili ya ma adị mma afọ amụ nke ya apụta je gwọọ ọgwụ na udo ama adị na famili ya kama ọ bụrụ na o nwere ihe o mere nna ya bụọ ya ọnụ ikunye kịta were tichin rọbichi wukọsasị agụ brain nedo onye na-eje akpọ ka ọ bịa dozie famili gị emegide nwe mgbake na-eju ya udu eniri na ha bọta ya bọtasịa dị anya ha edebie na ọgwụ efu ụmụ agbọghọbịa dị frustrated na-ezuzugharịsị debesị ọkpa ka pin na-akwụgharị nwa nke tọrọ ụtọ mmadụ na-ezuzugharịsị na-ada adịka adajiela na ndị mmadụ na-enwe obi aṅụrị na ya nwa na-ebugharị ya ịmara morons everywhere solu ndị nna ha so esi mba ndị kere ike mee gị nọrọ taa nwee ebe ị kpọrọ my father's house nke nwere na ịrụbe oge ịbụ fada
nọrọ n'obodo mmadụ na-akọgheri ịnọ Lagos jube nna gị, ịnọ Ibadan jube nna gị, ebe ahụ na ịma n'ọbe mmadụ ka ịnọ kemgbe ya anata ịnọgidezi ike bụ ụwa ndị ebunata gị ebunata gị na the same house, bunata gị ebe anyị achọ ofuru gha apụ gị ebe a ịchọbazie ụmụazị ya na-ekutere gị mmiri, a na-akpọ gị broda ekutere gị mmiri, eme nka esi nri na-esi nri na-ebutere gị. Ọ kwesịrị ịbụ ụmụ nke gị na-esi ya na-ebutere gị. Mụọ nke gị ịnọ na-atụ ụjọ ego ịkpata ego adịrọ kemgbe ego a ga-adị 20 something years ego adịrọ, 30 something years ego adịrọ, 40 something ego adịrọ, ọ na 50 ka ị ga-akpata ya, ọ na 50 ka ọ ga-adị. If reality na-agbara ya ọsọ, gịnị bụ fear? Face your fear. You must take the decision. Like I said last night, you must take the decision. Take the bull by the horn. Take a step. Walk away from your comfort zone. Jee that place, never have desert. Go and turn it to a living place. Jee there. Obro war. Know the war. If you win the war, a brave warrior. Ị na-agbara ụmụnna gị ọsọ. Ebe ka ị ga-agbadebe. Ebe ka ị ga-agbadebe. Ị ya aka ụmụnna gị. Go there. Fa bụrụ ndị ọjọọ join ọha dị ya. Ọ ya ka iji si ebe ahụ. Or then you can change the system. You can change it from outside. You must come in, feel them, see reasons with them. If why had you behave like this, you wait to hear your own little contribution, which can, as the little drop of water, makes the mighty ocean. So even you, as a lone ranger, army of one, you can convert souls. You can make a difference because you are there. Ebe ahụ ọkụ na ụzọ dị ka ihe imewuru di ya, o nwere ego ịkpatanịrị di ya ka ọ na ifu ego di ya, ifu ndị na-agba oke moto, ifu ụlọ ahụ ibi ọhụụ mmadụ rụrụ ya, ije ya na ebe ọkụ na-egbu, ije ya na ebe ụzọ dị, ebe e nwere ambụlansị bụ ihe niile amenities, ngịrị ka emewuru di ya. Onuku efu at 40 ndị si na Naịjirịa siri ike. And then ka o sisiri ike gịnị eme? Ka o sisiri ike gịnị eme? Fuel tirie ọ mmadụ na-agbụ ya. Ije n'otie gị itu idi gbabịa. Ị na-agba ọsọ agadi nwaanyị nọ n'ụlọ nọ na-asọba ya na-asụ jen. Ọ bụrụ okorobịa dịka a na-akọghị iri. Ije ebe papa dị 70 years na-eje na filling station paaki agbara fuel. Na-apị fon na-emesi kọọlụ ike nwee data ije bịa wifi dị ya tii sola. Okorobịa dịka gị na-ekwugheri iwekpọ ndị nke aka dị yọng na gwa ha to avoid ihe mere ndị a. Mgbe nke anyị na social media dị onwe Igbo a nọrọ mgbe ahụ to speak ka m gee ya ntị apart from rubbish a na-akọrọ anyị n'ụlọ ụka. Ọ bụrụ na enwe motivational speakers then na-agwa anyị etu a nwanne na what for you? Life mark had to go stable long ago. Mistake in messing back, and I don't want you to make the same mistake. Start early. And don't want to know why can why I don't you guys or gonna be to tell you. Each all come on, I give me Kai one tacha or go to in or kita let's say you 500,000. We're 250 for buy, we're 250 for Brown. December ka ịbụrụ ya aka ya chute ị na-arịa na kpọba nke 250 kpọbara nwunye gị 250 ma ọ gị nwaanyị a gbaanụ mbọ 1 year ka ịmụọ ya aka ya mee ka ego ịnụ na nwaanyị aka gị mee ka ego ebe mkwurekwu egenye iche na ụfọdụ ụmụ nwoke egwu pushuru nwunye ha ma ihe some men ji nwunye ha mere managing director. Now what for you? Don't doubt ụmụ na-anya bụ ya bụ ndị niile na-ebe alụsị. They are stronger in any ways. Check ya. Ịdị nwa bụ nwoke self check ya nwunye gị nwụọ na ihe ama na-ejini 3 months ikwubegokwu ịnụ nwaanyị nye nwa ịnwụọ ga-anọ rest of her life ọnụ adị mana ọ ya azụ ụmụ ya na university. Nọ ndị ka ị chọrọ ịtara anyị ndị a mara na-agba gị na ijighị ego nga anọkwana nwaanyị onye ga na-ekwu ya abụọ ya abụ onye abụ devil. Onye a bụ devil.
na nwaanyị na-adọchiga gị azụ onwe n'igwe oge ji dọchiga gị azụ obere ego kịta anyị ama na-ejibe sọntịn ọga efu na Disemba okechi ezigbo ego nye gị na-awọ nda ka ego nke a si mee no dey doubt them. Don't let anybody confuse you. Bido n'oge. Don't even hold me that man. Let me say bring casket. Let me say carry 10 ATM card. He dey withdraw. Oga. Ihe niile a bụ n'ụlọ nkwụ. Irie 1 million. Echikwe i shut down. Nwanne chi i shut down. Ego shut down ga. Nwa ị ga-ebu ebuo family go for 5 years. Irie nni nwaanyị isiri nenụ m ka m bere ebe atacha ihe niile nri n'ụlọ apụchara efu aka nna mgbe m nọ n'ụlọ na-eri nni nwaanyị isi kịta ahụ mgbapụkwa ebe na-ekechiere rice and beans alịrị egbuo na m iri rice and beans agụta anụ ego vegetable adịkwa ebe okorobịa nwoke dịka m na-ekwugheri dibia ụlọ mpachi ọnwa ọ na-abịa ka m ga-eri dịka mmadụ mana nke bụ ị na-eri ya na-abaghị n'ahụ gịnị ya na-erike ya bifo ino ite ụnụ adị na-ịtọ from ịtọ ịnọ o nwere sensị ga-abata gị n'ime ebe anyị na-eji eri ego na ego anyị limiti ya ọ bataba n'ụlọ bifo ịghọtibe na-eme build home anụ ọnwa ya ga-ebuild ịma ka o si eme o nwere akwa ị na-achịnye ndị keda jiking mba alụga withdraw it okay ihe niile a mkpọrọ nke a gana so ihe a na-abụ ijecha bata yipụ akwa mgbe ụfọdụ ndị dry cleaner na-eri the money ịma ego ole dị na wallet aka mmanụ nwunye gị na-eri the money ọ na-eri ya n'ebu ọ na-eri ya na-adị happy onye eri alone ọ mata 2,000 mata 5,000 na akpa gị ị ga-adị surprise na o jeje golu nwa gị akpa ma ọ golu nwa gị akpa ụkwụ akpụkpọ abụkwa ihe karịa ijebe budget ya wee je goo ya ọ because no family ị na-enye ya ihe niile a na-egro na rise ọnya nwa ga-ebiudu gị nwee home you can nwoke a na-ebiudu nwe home asị you can't nwoke ka ịbụ ọ nwaanyị na-ebiudie so ibido ya n'oge before gị na last 10 years ọ bụrụgo part of you ịdịgo used to ihe atụzi ụjọ yotago nwaanyị dị mkpa nwaanyị bụ ife nwaanyị amaka na ndụ nwoke so bido early ọ malụ mma rapụ ndị a rugoro 40 ka na-atụ ụjọ na ọkpata ego kemgbe ya akpata ego adị comfortable ọga kedu onye ga-emetụrụ ka njụ ọgụ kedu onye ga-emere egwu best man onye nwoke nugoro nwaanyị si so nwe ya na university ya bimere best man ka ihe dị chọọ nwa dị 25 years ka ọ mere egwu best man ife ọ na-emekwa 50 years onye ga-emere egwu best man ga-abụrịrị onye nugoro nwaanyị ma ọ bụrụ na onye na-arụbe nwaanyị ọ nụcha niile bụ best of the same feather irresponsible people je chọzie ụmụ ọgbọghọ na ndị nụsigoro nwaanyị ụmụ ha rụsie na 15 years ha ga-abịa mere best man gbakọ ya agbaghị gị ka ịke ọtụọ ife a n'oge ọ ga 50 dị wee na-akwado ịnụ nwaanyị mgbe ife ọnwa ịmụọ echi bifo nwa gị ya eru 20 years or 70 ụna nka na Tinubu ibido na-emebe bara blue imebe bara blue nwanne Tinubu nwa gị dị 20 years ọ ga-asata 70 years nwa gị na-eru 20 ya kwụnye ụgwọ na Covenant University and by then a ga-enwe ụmụ university ọfụọ new challenges school fees a nọrọ n'elu ebe onye ịgbanwụghị egwu na okorobịa ọ bụrụ na nka ọ dị possible ebe ịgbanye ya fuel kịta na 50 ịgbanye ya fuel mgbe a fuel nwere ike ịnọ na 20,000 ihe agbanwe ya mgbe ọtụkwu si na ọsịrịbulet eziokwu ka m na-agwa imenwu ya na okorobịa ọ na nka ịnwe anwa ruo 35 years ma ịnụ nwaanyị ọga inwenwuo ya na 40 ịma na ike ngano dị ọkụ maka na onye ruo 35 eruo na 40 ọ na-eme ka fim vap ihe ama oge o ruru na ya ka ịdị 50 wee mepe ọnụ si na ị ka na-achọ nwaanyị
isi agbakana from 15 years to 25 years. Onwe agbọghọbịa ịma mgba. Onwe nke dị mma. 25 to 35. Onwe nke dị mma. 35 to 40. Ihe niile na-ala nwa nke ịla adịghị mma. Otu ha nche niile na-ehicha mmiri. Otu ha nche na-esicha isi. Onwe nke dị ụka. Ọ na-abụ kịta ka ya afụ nke otu ya dị mma. Ịfụ ndị 20 something otu ha dị mma. Ọ na-abụ ndị 40 ka ọ dị kpọbọ dị ka ọ dị gro. Ke nke ya afụzi. Ọ ga-agwa na onwe eziokwu n'ife elugo. Ife eluru onwe gị. Ọ bụ a family nọ n'ife eluru onwe gị. Bọsị ọ bụ na realize n'ife eluru onwe gị. Ike bọsị a ka ị ga-ekwu n'iju onwe gị ajụjụ. How did I get here? What exactly is wrong with me? You choose a solution. How do I make things right with myself? How about I go down on your knees, pray for a better wife? Oh, I need a better wife. Prayer cannot bring wife. Prayer cannot put food on your table. Prayer cannot bring anything good on your way. Anything good you got on your way, good. You can turn bad to good. You can turn bad situation to good situation. On your effort. Give make that effort. On there with conviction. You will make some convincing. You put up a persuasive ability in order to achieve a result. With anything short of this, one day you are not going anywhere. You got to go? Oh my God. You get a queta no move you fail, go, you're a failure. You were ready, be prepared to change things. I will wear distractions. Oh, when they guys say back in Japan. Now at least he was a kita plan no more of you get behind the auntie. You go back to the hell every second. Decision you take one way. You move, you are not negotiating with anybody. You are not even talking to anybody. And I say, I'm fine. Nya Bruno Fufuki because we were saying I can't travel. You better no game. I'm quite when they say, nah, they gather. You never engage. Finally, Jenny or Walker. We no get that you back. You go there, furious and street soldier. You go there, it is structure on you. Let your leg take you to a better place. Ask Abraham now, boy. Call a friend of Bible. I'm not for Abraham. Say, go to a place you want. Abraham listen to that voice, move. Not the voice. The same way voice here, or move from Abraham. You are not supposed to be there. Move from that place, at that 50, move, move, not 20 years ago there. Move, make a difference in your life. Nobody can do it for you. You are the one to change your situation. Hey, move. I back when I to madam. I can walk when I police. Make a step. Take a step. And my like, when you take a decision, follow you up. I took a decision and I followed it up. That's why life in meaning today. Yes. I will preach you by what I know or what I've experienced. I've not really touched money like ego. I've not. But the later test, I've go house with ego. Then I test premier phone or. And in order to continue as non-lady to go committed, I need to move from everything and since my test here. I need to move to a better place. Better place I in Alaba International. Some people in Alaba International but I go for. You see, I move from there. Oh man, don't see I move, but if I go sikita and be a change. Each one here for 15, some people in Lagos 10 years, Hanaba village or they put digital over you. Lagos over you. It's a no man's land. Lagos over you. When digital over you and Lagos they've not gone home since 10 years. And I said to no ya mother kata of village. Which you don't kata ocho from what to be why are the Hayani every pedia. And I call it. Go home, you know, Figo. You might know when you have home. You might at that place, no more significance in your life. You don't know. Anyway, what do you go to word? Thank you so much for giving me your time this morning and your audience. In subsequent hours or days ahead, I gonna more and more teachings concerning our Igbo cosmology, spirituality, and all it takes to be an Igbo man. It's so sweet to be an Igbo man and to imbibe in that spirit of Omenala. It helps a lot.
it comes with satisfaction. It brings confidence and other things. Okay, like me, I am fulfilled since the way. I know that way before they lead to life. And now can they live my life? Life of happiness. I am happy with myself. Okay, another secret though. There was a time I cannot date you more than a month. I carry a month. I got one mama baga, Marambado Paranaga Bado Kai Bazia, and yes, he got to a certain year, Monage year, 3 months I did year in one Makachita Nagan. I one wobbler, I am wobbler, or not. Mbago was not in Lagos. No, see, I did just like that. At a point, we'll go. I'm not able for the Iga this sure of here, Neman. Mbago step ni patana Nabago, Nabago, not Nepa, Nehan, man, and I know we are for no name. I'm working up with no nook. Mortgage, mortgages use your yes, mortgages use your Ulebrum. But I shows your break on a little na pulpit at a temola. Ola Nabao Bob, your Nanga Jumni see, you can't hold in our Bocanya like this. Many things, man. Manomo Pacas may feel overcome. Webulosionia, no one, yet, we're not with wine. It will problem. You see, can identify your problem. He will make a solution to that problem. And any problem will happen unsolved. Okay? You need to game. Make a problem I get better accumulate. Okay, I just solve here. Hey, man, we can make half work. You will problem now solve here. Now, Banya Januku. Before you know it is solved again. But some people in the 50, 55, they are not married. They don't have children. They don't have a home. They don't have anything. Yeah, problem will accumulate. Because some people, they are more than a mortuary since 2 years now. Or they may no Diego. Or they are the serious. Oh, but not the serious, not your okay, me go something. And I'm guy na akwa na believe na oga oji onye na ji onwe ya onye riri amụ ebini je ebini ụgwọ efuba onye mamụ ya na mortuary akwa ya nwa nwukwu efuba ya ka mama m ji wee kwa nke ọnọ karịa 1 month na mortuary nkwa anya kwapụ ya nke hapụ m na kan na agbago na ebu kama si akwa na my mother ka ọlụ gị na akwa ozu my mother. Ife ọbụna ga-ebute na nne m ama adị happy na be mmụọ adị ready ime anything jebe befa eweta m ego dobe ego n'ọkpa m a na-ebute list mama m bụ ada na befa anya bụ okenye fa niile na nwaanyị na ebu na be nna m ebe a na-anụkwu ya nwa bụ okenye ka efu na adị akwamozu abụọ ndobere ya ọ dịkwa ya na a lot agbagide m mbọ ya that day na befa finish everything fa agbaba egwu ndị a bịakwara akwamozu ịma ife na-eme ndị Igbo ịbọsị ya na akwa ndị si m na emesighị ife niile hey nwanne m nwaanyị amalụgokwa m na ndị a bịa akwamozu a na ya aka akụkọ nwanne nwoke iwe nke ya na ọ na-ele ya ka ọkụ ihe nna ya na-emechukwu dadewu ihe ọbụla ga-eme ka nwoke m ahụ iwe anọlụkọ ebe nọ na-amalite ya maka adị ejite nwunye ejite na-amalite ya okunye nne ya ịnwekwara ụmụ nwaanyị asị na m emesighị ihe niile ụmụ nwaanyị ebidokwa ndị enyesighị ihe niile ha sịkwa mọtụ si na mọtụ nsi how many cartons ha sị nọ 7 nwanne nwoke wee baba nsi a nwee ndidi ndị je bute 30 cartons arapụ m akwamozu a na-akwa buru moto jebe n'afịa be anyị je loduo 30 cartons mọtụ ka ha fụbe mọtụ ṅụọ buru bịasị nọsịrọ 8
bụrụ 8 tigboro ha tu n'enyi ya ịma na ofe ha na-eri ofe ndị a na-eri ụmụada ofe ha ị ga-akwa ji ya ọfụma. O nwe ofu azụ ngoro 28,000 ofu azụ na ọgbaru buru ya dọrị ya a gbara azụ fụ na ime nke ahụ pụọ bụ n'ahụ nne gị nọrọ na be mmụọ ọ na-ekwupụrụ obi dị ya mma kọnekshọn ahụ adị stedi ọya anọ na mmụọ uri ọgụ erie gị ọya ahụ na ife na-eme ọya ahụ nọfụgụ ka ị na-ebe akwa ọgba nọfụgụ ka ị na-akụ ọta nọrọ na-ata ikikere eze nọ na mwute asị idebeba n'ụsọ fanwe edebekwa gị n'ụsọ recognize them. Ọ bụ na ọ ya bụ problem inwe work towards it. Onye ọbụla iji kọmitie gbaa mbọ ife ọbụla ị ga-eme now etu isi nọrọ na-eme na ego adị o nwere ihe ị na-eme dị iche na nke ego awa dị o nwere ihe ị na-eme ọkwa ya bụ emedolu nwa maka ị imedo gị ya kịta na ka ọ ya bụ emezie ka ụmụ gị mebe ime nwa anya ka nna ọ na bụ ụmụ gị ya eme a na-akọpesi ọ bụ ka o si wee dị nwanne m ya maala ụnụ mma ya gazie ya gazie Kevin Rich na Cape Town ka efe na-eme ọgazi Juliet Amuilo ọ ga-abalị ka ọ dịrị na anyị mma taa ihe akụ ihe enwe ihe ọma ma elụ na anyị Chukwu okike abịa ma eze bi n'igwe ọbasi anyị si na ihe ọma ga-emela anyị ihe ọma ga-emezulu anyị ụbọchị taa ihe ọbụla anyị na-eme anyị ji ama mma ihe ọbụla anyị na-eme anyị ji emetụ ọhịa anyị ji emetụ mmanụ Igbo Chukwu gọzie ya ma ndị na-alụ ọrụ ndị na-agụ akwụkwọ ndị na-anya ụgbọala ndị ihe ọbụla anyị na-eme ndị na-azụ afịa ndị nkụzi ndị dọkịta anyị si aka anyị a ka ọ kụtara anyị ife ọma anyị gbuo unu n'aka ndị gbuo n'aka ekpe ka anyị gbute ife ọma dị n'elu ya daa n'anị ka anyị welụ ọ dị n'anị ya pụọ ome ọ dị anyị n'ime ọfịa pụọ ome ọ dị anyị na mmiri nyesegote ka anyị were ife ọma anyị n'oge elu anyị aka agbanyeghị ka o si na wee dị ọ na-abụkwa n'ife elu unyi na mmiri ka eji asị ya mmiri ruo onye ọsọ onwe ya otu a ka ọ ga-adị anyị ga-abụ ndị a sachalụ nke ọma n'aka malụ nzu ada ama unyi ihe akụ ihe enwe onye na-echere anyị ihe ọjọọ anachighị akụlie o zuola anyị ọnwụ ya kpụghị iru onye chere anyị mma mmezuo onye arụ si were amala chụchụ onye arụ ife ọma na-eme n'ụzọ anyị mkpu anyị na-eti ebe anyị nọ bụ mkpu ọṅụ anya ya ata ikikere eze anya ya ebe akwa ya ma eti aka n'obi ihe isi ike ama afụ anyị anya ihe isi ike abụrụ maka anyị nwa aka nkọchasị abụrụ maka anyị nwa ịkụ ọta abụrụ maka anyị nwa ihe siri ike na ihe siri ike ọ mmadụ na-eme ihe siri ike ọ dị mfe anyị wee sị ka unu meere anyị ebe ụzọ na-adịrọ ka ụzọ dị ya ụzọ ọma niile bụ ụzọ na-eweta ego ụzọ ọma niile kpochiri akpochi na ndụ anyị ka ọ kpọpee ụzọ ọjọọ niile ya ọhịa na ndụ anyị si kpochie nya ọnwụ ike abụrụ maka anyị nwa anyị tasị afọ anyị ga-eri uru afọ anyị taa ụmụ anyị ama nwụ anyị n'aka ha ga-adị ka ụtara nyere anyị n'aka akọ na uche pụrụ iche ka anyị kwuo okwu ya na anyị ga-enwe akọ na uche pụrụ iche ihe ọma ga-emerụ na anyị ụkwụ ga-akpa anyị bụ ụkwụ ọma ụkwụ ego agali ovu ife anyị ga-enweta Chukwu gọzie ụmụ ya ọ ga-adịrị anyị mma na eke dịrị anyị na orie dịrị anyị na afọ dịrị anyị na nkwọ n'afịa na-anọ ụbọchị na-anọ Igbo ji wee biri n'owe Igbo TV anyị ga-adị ka echi na echi ara abụọ ọ ga-abakwuru mmụnwa ka m gọlụ n'isi unu ka m gọlụ n'isi mụ onwe m ebe anyị si agbasa ozi ọma ego ya na-abịa ebe a ihe ọma ga na-eme agbakwu m n'ụtụtụ anaghị etiri m ego ndị ya eti stars ndị tiri eti ekene ka m ji Chukwu gọzie ha akpa ọ bụ na esi wee wepụta stars tiri m ya nọchie ndị na-ewetara ego to support my ministry ka sọpọtụ ya na-eme ihe akụ ihe enwe mmaji kwuru mmaji n'ebe fa nọ gọzie fa gọzie ezinụlọ fa gọzie ọpụfa gọzie mbata fa anya ọjọọ ama afụfa onye na-enefe anya ọjọọ anya a ga-akpọ onye ọbụla na-atụ ya aka a ga-akpọnwụ otu a ka ọ dị ọnụ niile kwuru njọ n'isi anyị ga-ekwụsị mma n'otu n'otu ọnụ bụrụ anyị bụ ogili asọ ga-emesị alacha anyị bụ ogili ndị na-achọ ka fa chie anyị ọchị fa ga-anọkọ na-asị na-agbakwafa na fa ya ekwe otu a ka unu ga-esi nọdụ ọ ga-eme unu vam n'anya onye na-adịrị adị ya onye unu gụpụrụ agụpụ abụrụzie onye eji wee ehidozi mitin a na-eme ọ ga-asị ha ngwa bịa na ọbịana ọlụ ewezuo oke etu anyị si gaa ọfụ a n'ụtụtụ a etu a ka o esi emezu na ndụ anyị ọ bụkwa gị etu a ọkwa anyị na Chukwu nakwa anyị na n'ihu ha n'ewe Igbo eze ụmụ iyo daalụ ụmụnna
chai ifeọma emego maka ọdịzianụ nwụzi enwere ajụjụ ọ debịa na comment section. I will attend to it. Okay.